Oziọma dịka Matiu si kwuo, isi nke 1. Akwụkwọ usoro ọmụmụ nke Yesua Kristi, nwa David, nwa Ebraham. Ebraham wee mụọ Aịzik, Aịzik wee mụọ Jekọb, Jekọb mụọ Juda na ụmụnne ya. Juda wee mụọ Perez na Zera site na Tama. Perez wee mụọ Hezrọn, Hezrọn wee mụọ Ram, Ram mụọ Aminadab, Aminadab mụọ Nashọn, Nashọn mụọ Salmọn, Salmọn wee mụọ Boaz site na Rehab, Boaz wee mụọ Obed site na Rut, Obed wee mụọ Jesi, Jesi wee mụọ David bụ eze. Eze David wee mụọ Solomọn site na nwunye Uria. Solomọn mụkwara Rehoboam, Rehoboam wee mụọ Abija, Abija mụọ Jehoshafat, Jehoshafat mụọ Joram, Joram mụọ Uzaya, Uzaya mụọ Jotam, Jotam mụọ Ahaz bụ nna Hezekaya. Hezekaya wee mụọ Manase, Manase mụọ Amọn bụ nna Josaya, onye bụ nna Jekonaya na ụmụnne ya, n'oge e mere ka ha jee biri na Babilọn. Mgbe e mere ka ha jee biri n'ala ọzọ na Babilọn, Jekonaya mụọ Shetiel, Shetiel wee mụọ Zerubabel, Zerubabel wee mụọ Abiud, Abiud wee mụọ Eliakim, Eliakim amụọ Azọ, Azọ wee mụọ Zedọk, Zedọk wee mụọ Achim, Achim mụọ Eliud, Eliud wee mụọ Elieza, Elieza bụ nna Manhan, Manhan wee mụọ Jekọb, Jekọb wee mụọ Josef bụ di Meri, onye sitere na ya mụọ Yesua, onye a na-akpọ Kraịst. Ya mere, ọgbọ niile site na Ebraham ruo David dị ọgbọ 14. Site na David ruo mgbe e mere ka ha jee biri n'ala ọzọ ruo Babilọn, ọgbọ 14. Sitekwa na ndọta n'agha laa Babilọn ruo Kraịst, ọgbọ 14. Ma ọmụmụ Yesua Kristi dị otu a. Mgbe nne ya bụ Meri kwere Josef nkwa, mgbe ha gbakọtakwara, a hụrụ na ọ dị ime site n'ike nke Mmụọ Nsọ. Ma mgbe ọ na-eche ihe ndị a, lee, mmụọ ozi nke Onyenwe anyị mere onwe ya ka ọ hụ ya anya na nrọ, sị, Josef nwa David, atụla egwu ịnara onwe gị Meri ka ọ bụrụ nwunye gị, n'ihi na nke ọ tụrụ ime ya bụ nke Mmụọ Nsọ. Ọ ga-amụ nwa nwoke, ị ga-agụkwa ya Yesua, n'ihi na ọ ga-abụ ya ga-azọpụta ndị ya na mmehie ha. Ma ihe ndị a niile emewo ka e wee mezuo ihe Jehova kwuru site n'ọnụ amụma ya, sị, lee, nwa agbọghọ na-amaghị nwoke ga-atụrụ ime, ọ ga-amụkwa nwa nwoke. Ha ga-akpọkwa ya aha Emmanuel, nke bụ Chineke nọnyere anyị. Josef wee bilie n'ụra, mee dịka mmụọ ozi Jehova nyere ya n'iwu, wee kpọrọ nwunye ya lakwuru onwe ya. Ma ọ maghị ya ruo mgbe ọ mụrụ nwa mbụ ya, o wee gụọ ya Yesua. Oziọma
Dịka Matiu si kwuo, isi nke 2. Ma mgbe a mụrụ Yeshua na Betlehem nke Judia n'ụbọchị eze Herọd, lee, ndị amamihe si na nkedo bịa Jerusalem sị, "Olee ebe onye ahụ a mụrụ eze ndị Juu nọ?" Ma mgbe eze Herọd nụrụ ya, o wee tụọ egwu, ya na Jerusalem niile. O wee chịkọta ndị isi nchụaja na ndị ode akwụkwọ niile nke ndị Juu, jụọ ha ebe a ga-amụ Kristi ahụ. Ha wee sị ya, "Na Betlehem nke Judia, n'ihi na edewo ihe a site n'ọnụ onye amụma sị, Ị Betlehem bụ ala Juda, ọ dịghị ihe ọbụla n'etiti ndị isi Juda, n'ihi na n'ime gị ka otu onye ndu ga-esi pụta, bụ onye ga-azụ ndị m Izrel dịka atụrụ." Herọd wee kpọọ ndị amamihe ahụ na nzuzo, wee mata kpọmkwem oge kpakpando ahụ pụtara. O wee ziga ha ka ha gaa chọọ nwa okorobịa ahụ. "Mgbe ị chọtara ya, zitere m ozi ka m wee bịa kpọrọ ya isi ala." Mgbe ha nụrụ eze, ha wee jee. Ma lee, kpakpando nke ìhè ahụ, nke ha hụrụ na nkedo, bịara n'ihu ha, guzo n'elu ebe nwata ahụ nọ. Mgbe ha hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ dị ukwuu. Mgbe ha batara n'ime ụlọ ahụ, ha hụrụ nwatakịrị ahụ na Meri nne ya. Ha wee daa n'ala kpọrọ ya isi ala. N'imeghe akụ, ha nyere ya onyinye ọlaedo, frankincense na mee. Ka a dọrọ ha aka na ntị na nrọ, ka ha ghara ịlakwuru Herọd, ha laghachiri obodo ha n'ụzọ ọzọ. Ma mgbe ha lawara, mmụọ ozi nke Onyenwe anyị bịakwutere Josef na nrọ sị, "Bilie, kuru nwata ahụ na nne ya gbalaga n'Ijipt. Nọdụ n'ebe ahụ ruo mgbe m sịrị gị, n'ihi na Herọd na-achọ nwata ahụ ka ọ laa ya n'iyi." O wee bilie, kuru nwata ahụ na nne ya n'abalị, pụọ baa n'Ijipt. Ọ nọkwa n'ebe ahụ ruo n'ọnwụ Herọd, ka okwu Jehova wee mezuo site n'ọnụ onye amụma sị, "N'Ijipt ka m kpọrọ nwa m." Mgbe Herọd hụrụ na ndị maara ihe na-akwa ya emu, o were iwe nke ukwuu. O wee nye iwu ma zipụ ka e gbuo ụmụ nwoke niile ndị nọ na Betlehem na n'ime ime obodo niile gbara ya gburugburu, site n'onye dị afọ 2 gbagowe, dịka kpọmkwem oge ọ mụtara n'aka ndị amamihe. Mgbe ahụ, ihe e kwuru site n'onye amụma wee mezuo sị, "Anụkwara m olu na Rema, abụ akwa na ịkwa akwa na oke iru uju. Rachel na-akwara ụmụ ya akwa. Ọ jụla ịbụ onye nkasi obi n'ihi na ha anọghị." Ma mgbe Herọd nwụrụ, mmụọ ozi nke Onyenwe anyị bịakwutere Josef na nrọ n'Ijipt sị, "Bilie, kpọrọ obere nwa ahụ na nne ya laghachi n'ala Izrel, maka na onye chọrọ ndụ nwa ahụ anwụọla." Ma mgbe ọ nụrụ na Archelaus bụ eze na-achị Judia n'ọnọdụ nna ya, ọ tụrụ egwu ịga ebe ahụ. Ebe a dọrọ ya aka na ntị na nrọ, ọ laghachiri ogbe Galili wee biri n'obodo a na-akpọ Nazaret,
iji mezuo ihe e kwuru site n'aka ndị amụma na a ga-akpọ ya onye Nazarin. Oziọma dịka Matiu si kwuo, isi nke 3. Mana mgbe ahụ, Jọn omee mmiri Chukwu bịara na-ekwusa n'ịkpa nke Judia sị, chegharịanụ, n'ihi na alaeze eluigwe dị nso. N'ihi na nwoke a bụ onye e kwuru okwu banyere ya site n'ọnụ Aịzaya onye amụma sị, olu otu onye na-eti mkpu n'ịkpa sị, dozienụ ụzọ Onyenwe anyị, meenụ okporo ụzọ ya ka ha guzozie. Ma Jọn onwe ya nwere uwe oyiyi ya nke ajị kamel, na-ekekwa akpụkpọ okike n'ukwu ya. Nri ya bụkwa igurube na mmanụ aṅụ nke ịkpa. Mgbe ahụ, Jerusalem na Judia niile na ala niile dị Jọdan gburugburu na-apụkwuru ya. Ọ na-emekwa ha mmiri Chukwu n'osimiri Jọdan, na-ekwupụta mmehie niile ha. Ma mgbe ọ hụrụ ọtụtụ mmadụ n'ime ndị Farisii na ndị Sadusii ka ha na-abịa ime mmiri Chukwu, ọ sịrị ha, unu ụmụ nke ajụala, onye gosiri unu ka unu gbanarị iwe gaje bịa? Ya mere, mịanụ mkpụrụ kwesịrị nchegharị unu. Unu echekwala ikwu n'ime onwe unu sị, anyị nwere Abraham na nna, n'ihi na asị m unu na Chineke pụrụ ime ka ụmụ tolitere Abraham site na nkume ndị a. Ma ọ bụna ugbu a na-atụkwasị anyụike na mgbọrọgwụ osisi niile. Ya mere, a na-egbutu osisi ọbụla nke na-amịghị mkpụrụ ọma, tụbakwa ya n'ime ọkụ. Mụ onwe m na-eji mmiri mee unu mmiri Chukwu n'ezie, ka unu wee chegharịa. Ma onye nke na-abịa n'azụ m ka m ike, onye m na-erughị ịchị akpụkpọ ụkwụ ya. Onye ahụ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu mmiri Chukwu. Onye ihe ịfụcha ọka ya dị n'aka ya, ọ ga-afụchapụkwa ebe nzọcha ọka ya nke ọma. Ọ ga-ekpokọtakwa ọka ya n'ọba ya, ma ọ ga-eji ọkụ a na-apụghị imenyụ emenyụ rechapụ igbogbo. Mgbe ahụ, Yesu a siri na Galili bịaruo Jọdan, jekwuru Jọn ahụ ka o wee mee ya mmiri Chukwu. Ma Jọn na-egbochi ya sị, ọ dị mụ onwe m mkpa ka ị mee m mmiri Chukwu, gị onwe gị na-abịakwutekwa m. Ma Yesu a zara sị ya, kweere m ugbu a, n'ihi na otu a ka ọ kwesịrị anyị imezu ezi omume niile. Mgbe ahụ, o kweere ya. Ma mgbe e mere Yesu a mmiri Chukwu, ngwa ngwa o siri na mmiri rigota, ma lee, e meghere eluigwe nye ya. O wee hụ mmụọ nke Chineke ka ọ na-efeda dị ka nduru, na-ebekwasịkwa ya. Ma lee, olu sitere n'eluigwe sị, onye a bụ ọkpara m hụrụ n'anya, onye ihe ya dị m ụtọ. Oziọma dịka Matiu si kwuo, isi nke 4. Mgbe ahụ, mmụọ nsọ duru Yeshua rigo n'ọhịa ka ekwensu wee nwaa ya. Mgbe o busiri ọnụ ọgụ ụbọchị 2, ehihie na abalị, emesịa, agụụ gụrụ ya. Onye ọnwụnwa wee bịakwute ya sị ya, ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, kwuo ka nkume ndị a ghọọ ogbe achịcha. Ma ọ zara sị, edewo ya n'akwụkwọ nsọ sị, ọ bụghị naanị achịcha ka mmadụ ga-eji dị ndụ, kama
Ọ bụ okwu niile ọbụla nke na-esi n'ọnụ Chineke pụta. Mgbe ahụ, Ekwensu kuuru ya baa n'obodo nsọ, o wee guzo ya n'elu akụkụ ụlọ ukwu Chineke, sị ya, "Ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, tụda onwe gị n'ala, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, ndị mmụọ ozi ka ọ ga-enye iwu banyere gị. Ọ bụkwa n'elu aka ha ka ha ga-eburu gị, ka ị ghara ikpọbi ụkwụ gị na nkume ma eleghị anya." Yeshua sịrị ya, ọzọkwa, edewo ya n'akwụkwọ nsọ sị, "Anwala Onyenwe anyị Chineke gị." Ọzọkwa, Ekwensu kuuru ya gaa ugwu dị oke elu, wee gosi ya alaeze niile nke ụwa na ebube ha. O wee sị ya, "Ihe ndị a niile ka m ga-enye gị, ọ bụrụ na ị ga-ada n'ala kpọọ isi ala nye m." Mgbe ahụ, Yeshua sịrị ya, "Laba, Ekwensu, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, Onyenwe anyị Chineke gị ka ị ga-akpọ isi ala nye. Ọ bụkwa naanị ya ka ị ga-ekpere." Mgbe ahụ, Ekwensu hapụ ya, ma lee, ndị mmụọ ozi bịakwutere ya na-ejere ya ozi. Ma mgbe ọ nụrụ na a raara Jọn nye, o wezugara onwe ya jee Galili. O wee hapụ Nazaret bịa biri na Kapanahum, nke dị n'ụsọ osimiri nke oke ala Zebụlọn na Naftali, ka okwu e kwuru site n'ọnụ Aịzaya onye amụma wee mezuo sị, "Ala Zebụlọn na ala Naftali, n'ụzọ oke osimiri, n'ofe Jọdan, Galili nke ndị mba ọzọ. Ndị ahụ nke na-anọdụ n'ọchịchịrị hụrụ oke ìhè. Ndị na-anọdụkwa n'ala na onyinyo ọnwụ, ndị a ka ìhè walitere." Site na mgbe ahụ, Yeshua malitere ikwusa na ịsị, "Chegharịanụ, n'ihi na alaeze eluigwe dị nso." Ma mgbe ọ na-ejegharị n'ụsọ oke osimiri Galili, ọ hụrụ ụmụnne abụọ, Saimọn nke a na-akpọ Pita na Andru nwanne ya, ka ha na-awụnye ụgbụ n'oke osimiri, n'ihi na ha bụ ndị ọkụ. O wee sị ha, "Bịanụ so m n'azụ, m ga-eme unu ndị ọkụ na-akụta mmadụ." Ngwa ngwa, ha wee hapụ ihe niile ha ji egbu azụ so ya. O wee si ebe ahụ gaa hụ ụmụnne abụọ ọzọ, Jemis nwa Zebedi na Jọn nwanne ya, n'ime ụgbọ ha. Ha na nna ha Zebedi na-ekezi ihe ha ji egbu azụ. O wee kpọọ ha. Ngwa ngwa, ha wee hapụ ụgbọ ahụ na nna ha so ya. Yeshua na-ejegharị na Galili dum, na-ezi ihe n'ụlọ nzukọ niile ha, na-ekwusakwa ozi ọma nke alaeze ahụ, na-agwọkwa ndị ọrịa niile dị iche iche na nrịanrịa niile dị iche iche n'etiti ndị ahụ. Akụkọ ya wee jezuo na Siria dum. Ha wee kụtara ya mmadụ niile ahụ na-adịghị mma, ndị ọrịa dị iche iche na mmekpa ahụ dị iche iche na-ejisi ike, ndị mmụọ ọjọọ ji ha na ndị ọnwa na-eme ka anya ghara ịdị ha mma, na ndị akụkụ ahụ ha nwụrụ anwụ. O wee mee ka ahụ dị ha ike. Ọtụtụ igwe mmadụ wee si na Galili, na Dekapolis, na Jerusalem, na Judia, na n'ofe Jọdan so ya.
Akwụkwọ nke Matiu isi nke 5. Mgbe o kelechara igwe mmadụ ahụ, ọ gara n'ugwu. Mgbe ọ nọ n'ọnọdụ, ndị na-eso ụzọ ya bịakwutere ya. O wee meghee ọnụ ya, kụziere ha ihe, sị: Ngọzi na-adịrị ndị ogbenye n'ime mmụọ, n'ihi na ọrụ izi ihe nke ha bụ. Ngọzi na-adịrị ndị ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze Chineke bụ nke ha. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi na-adịrị ndị na-adịghị ike, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị agụụ na ndị akpịrị na-akpọ nkụ maka ezi omume, n'ihi na a ga-emeju ha afọ. Ngọzi na-adịrị ndị ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'ime obi, n'ihi na ha ga-ahụ Chineke. Ngọzi na-adịrị ndị na-eme udo, n'ihi na a ga-akpọ ha ụmụ Chineke. Ngọzi na-adịrị ndị a na-akpagbu n'ihi ezi omume, n'ihi na alaeze Chineke bụ nke ha. Ngọzi na-adịrị unu mgbe mmadụ na-akpagbu unu ma na-ekwu ụdị ihe ọjọọ niile megide unu n'ụzọ ụwa n'ihi m. Ṅụrịanụ ọṅụ, n'ihi na ụgwọ ọrụ unu dị ukwuu n'eluigwe. N'ihi na a kpagburu ndị amụma buru unu ụzọ otu a. Unu onwe unu bụ nnu nke ụwa. Ma ọ bụrụ na nnu etufuo ụtọ ya, gịnị ka a ga-eji tinye ya nnu? Ọ gaghị aba uru ma ọ bụghị ịtụfu ya n'ezi ka mmadụ zọọ ya okwu. Unu bụ ihe nke ụwa. A pụghị izobe obodo dị n'elu ugwu. Unu anaghịkwa amụnye kandụl ma tinye ya n'okpuru obere osisi, kama n'elu kandụl. Ọ na-enyekwa ndị niile nọ n'ụlọ ìhè. Ka ìhè unu na-enwu n'ihu mmadụ, ka ha wee hụ ọrụ ọma unu wee nye Nna unu nke bi n'eluigwe otuto. Unu echela na abịara m ibibi iwu maọbụ ndị amụma. Abịaghị m ibibi ha, kama imezu ha. N'ihi na n'ezie asị m unu, ruo mgbe ụwa ga-ala n'iyi, otu okwu maọbụ otu aha nke iwu agaghị apụ na ya, ruo mgbe ihe niile ga-emezu. Ya mere, onye ọbụla nke ga-emebi otu n'ime iwu ndị a kacha nta ma kụziere ya mmadụ, a ga-akpọ ya onye kacha nta n'alaeze eluigwe. Ma onye ọbụla nke ga-edebe ma zie ha ihe, a ga-akpọ m onye ukwu n'alaeze eluigwe. N'ihi na asị m unu, ọ bụrụ na ezi omume unu karịrị nke ndị odeakwụkwọ na ndị Farisii, unu agaghị abanye alaeze Chineke. Unu anụla na e kwuru ya n'oge gara aga: egbula mmadụ, n'ihi na onye gburu mmadụ ga-abụ onye ikpe mara. Ma asị m unu, onye ọbụla nke na-ewe iwe megide nwanne ya n'ụzọ na-ezighị ezi ga-abụ onye ikpe mara. Onye ọbụla nke na-ewe iwe megide Raka ga-abụ onye kwesịrị ikpe mara ga-asị nwanne ya nwoke n'ọnụ ndị kansụl. Onye ọbụla nke na-asị na o kwesịrị ntaramahụhụ onye nzuzu ga-anata ahụhụ site n'ọkụ ala mmụọ. Ọ bụrụ na ị kpọta onyinye gị n'ebe ịchụ àjà, ma cheta na nwanne gị nwoke mere gị ihe ọjọọ, hapụ onyinye gị n'ebe ahụ n'ihu ebe ịchụ àjà ma pụọ. Buru ụzọ mee ka gị na nwanne gị dị na mma. Mgbe ahụ bịa nye onyinye gị. Kwekọrịta ngwa ngwa na onye mmegide gị. Mgbe ị na-aga na ya, ka onye mmegide gị ghara inyefe gị n'aka onye ikpe. Onye ikpe ahụ ga-enyefekwa gị n'aka onye uwe ojii, atụbakwa gị n'ụlọ mkpọrọ. N'ezie asị m gị, ị gaghị esi ebe ahụ pụọ ruo mgbe ị kwụchara ihe niile. Ị nụrụ na mbụ na e kwuru ya, akwala iko.
Ma ana m asị unu na onye ọbụla nke lere nwaanyị anya ka o wee lụso ya ọgụ alụọla ya iko n'obi ya. Ya mere, ọ bụrụ na aka nri gị ga-eme ka ime mmehie, wepụ ya ma tụfuo ya n'ahụ gị, n'ihi na ọ ka mma na otu akụkụ ahụ gị laa n'iyi karịa atụba ahụ gị dum n'ime hel. Ọ bụrụ na aka nri gị eme ka ime mmehie, bepụ ya ma tụfuo ya n'ahụ gị, n'ihi na ọ ka mma ka otu akụkụ ahụ gị laa n'iyi karịa atụba ahụ gị dum n'ime hel. Ịta sịkwara, onye ọbụla chọrọ iwepụ nwunye ya, ya mee nkwupụta nke ịgba alụkwaghịm nye ya. Ma asị m unu na onye ọbụla gbara nwunye ya alụkwaghịm, ma ewezuga ịkwa iko, na-eme ka ọkwa iko. Onye ọbụla lụrụ nwaanyị agbara alụkwaghịm na-akwa iko. Ọzọkwa, unu anụla na e kwuru n'oge ochie sị ha, unu ahapụla onwe unu, kama unu ga-asọpụrụ Onyenwe anyị. Ma asị m unu na unu ekwesịghị ịtụ egwu eluigwe ma ọlị, n'ihi na ọ bụ ocheeze Chineke, ma ọ bụghị maka ụwa, n'ihi na ọ bụ okwu ya. Ọ bụghịkwa maka Jerusalem, n'ihi na ọ bụ obodo nke eze ukwu. Unu agaghịkwa eji isi unu aṅụ iyi, n'ihi na unu apụghị ime ka otu isi ọcha ma ọ bụ otu isi ojii. Ma ka okwu gị bụrụ ee, mba, mba, n'ihi na ihe karịrị ndị a si n'ebe dị anya. Unu anụla na asịrị, anya maka anya, eze maka eze. Ma asị m unu, emegidela ajọ omume onye ọbụla tie gị aka nri gị, tụgharịa ya nke ọzọ. Ọ bụrụkwa na onye ọbụla gbaa gị akwụkwọ ma napụ gị uwe elu gị, hapụ ya uwe elu gị. Onye ọbụla manyere gị ịga otu maịlụ soro ya gaa maka abụọ. Nabata ndị na-arịọ unu, unu ahapụkwala ndị chọrọ ịgbazinye unu. Unu anụla na asịrị, hụnụ onye agbata obi unu n'anya, ma kpọọ onye iro unu asị. Ma asị m unu, hụnụ ndị iro unu n'anya, gọzienụ ndị na-akọcha unu, meerenụ ndị kpọrọ unu asị ihe ọma, kpeenụ ekpere maka ndị na-emegbu unu ma na-akpagbu unu, ka unu wee bụrụ ụmụ nke Nna unu nke bi n'eluigwe. N'ihi na ọ na-eme ka anyanwụ ya wọkwasị ndị ezi omume na ndị ezi omume, na-emekwa ka mmiri zoo n'ahụ ndị ajọ omume na ndị na-eme ihe ọjọọ. N'ihi na ọ bụrụ na unu hụrụ ndị hụrụ unu n'anya, kedu ụgwọ ọrụ unu ga-enweta? Ọ bụghị otu ihe ahụ ka ọ dịrị ndị na-ere ahịa? Ọ bụrụkwa na unu na-emere naanị ụmụnna unu ebere, kedu ihe pụrụ iche unu na-eme? Ndị na-anụ ụtụ isi anaghị eme otu ihe ahụ? Ya mere, unu ga-ezu oke dị ka Nna unu nke bi n'eluigwe zuru oke. Akwụkwọ nke Matiu, isi nke 6. Kpachara anya ka ị ghara inye onyinye ebere gị n'ihu mmadụ ka ha wee hụ gị. Ma ọ bụghị ya, ị gaghị enweta ụgwọ ọrụ nke Nna gị nke bi n'eluigwe. Ya mere, mgbe ị na-enyefe onyinye ebere gị, ị gaghị afụ opi n'ihu gị dị ka ndị ihu abụọ na-eme n'ụlọ nzukọ na n'okporo ámá, ka mmadụ kpere ha ekpere. N'ezie, asị m unu, ha na-enweta ụgwọ ọrụ ha. Ma mgbe ị na-arụ ọrụ gị, ekwela ka aka ekpe gị mara ihe aka nri gị na-eme, ka ekpere gị wee buru ụzọ
wee bụrụ ihe nzuzo. Nna gị onye na-ahụ ihe nzuzo ga-akwụghachi gị ụgwọ ọrụ n'ihu ọha. Mgbe ị na-ekpekwa ekpere, adịla ka ndị ihu abụọ, n'ihi na ha na-ahụ iguzo na ụlọ nzukọ na ndị na-anabata okporo ámá n'anya, n'ihi na ha chọrọ ka mmadụ hụ ha. N'ezie, asị m unu, ha nwere ụgwọ ọrụ ha nke nọ n'ime ụlọ. Ma mgbe ị na-emechi ụzọ gị, kpee ekpere nye nna gị nke nọ na nzuzo, nna gị ọ ga-akwụghachi gị ụgwọ ọzọ, na-ekwughachikwa ihe dịka ukwuu dịka ndị mba ọzọ, n'ihi na ha na-eche eziokwu. Mgbe ọzọkwa, a ga-anụ ha n'ihi okwu ha dị egwu. Ya mere, unu adịla ka ha, n'ihi na nna unu maara ihe unu chọrọ tupu unu arịọ ya. Ya mere, kpeenụ ekpere otu a sị: Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, alaeze gị bịa, ka uche gị mee n'ụwa dịka ọ dị n'eluigwe. Nye anyị nri anyị kwa ụbọchị taa. Gbagharakwanụ okwu anyị dịka anyị na-agbagharakwa okwu anyị. Unu enyekwala unu onwe unu n'ọnwụnwa, kama nyenụ onwe unu n'ọṅụ. N'ihi na alaeze na ike na otuto bụ nke unu ruo mgbe ebighị ebi. Amen. N'ihi na ọ bụrụ na unu agbaghara ndị mmadụ mmehie ha, nna unu nke ebighị ebi ga-agbagharakwa unu. Ma ọ bụrụ na unu agbagharaghị ndị mmadụ mmehie ha, nna unu agaghị agbaghara unu ọzọ. Ọzọkwa, mgbe unu na-ebu ọnụ, unu eyila ndị ihu abụọ, n'ihi na ha na-eme ka ihu ha yie ka ndị mmadụ na-ebu ọnụ. N'ezie, asị m unu, ha nwere ikike ha. Ma mgbe unu na-ebu ọnụ, tee isi unu mmanụ ma saa ihu unu, ka unu wee ghara iyi ka ndị na-ebu ọnụ nye m, kama ọ bụ nye nna unu nke nọ na nzuzo. Nna unu nke na-ahụ ihe na nzuzo ga-echebe unu n'ihu ọha. Unu echekwala akụ n'elu ụwa, ebe bụ na ire ere na-emebi emebi, ebe ndị ajọ omume na-egwupụta ma na-ezu ohi. Kama debe akụ gị n'ụwa, ebe bụ ma ọ bụ ire ure na-emebi emebi, ebe a na-egwupụta ma ọ bụ na-ezu ohi na-eme. N'ihi na ebe akụ gị dị, ebe ahụ ka obi gị ga-adịkwa. Ihe nke ahụ bụ anya. Ya mere, ọ bụrụ na anya gị edobeghị onwe ya, ahụ gị dum ga-enwu. Ma ọ bụrụ na anya gị adịghị njọ, ahụ gị dum ga-agba ọchịchịrị. Ya mere, ọ bụrụ na ihe dị n'ime gị ga-agba ọchịchịrị, olee otu ọchịchịrị a si dị ukwuu? Ọ dịghị onye pụrụ ijere ndị nwere agba ozi, n'ihi na ọ ga-akpọ otu asị ma hụ nke ọzọ anya. Ma ọ bụghị ya, ọ ga-arara n'otu ma leda nke ọzọ anya. Unu apụghị ijere Chineke na akụnụba ozi. Ya mere, ana m asị unu, echegbula onwe unu maka ndụ unu, ihe unu ga-eri maọbụ ihe unu ga-aṅụ, maọbụ maka ahụ unu, ihe unu ga-eyi. Ndụ ọ bụghị ihe karịrị nri, ahụ ọ bụghịkwa ihe karịrị uwe. Leenụ ihe ndị a dị n'ụwa anya, n'ihi na ha anaghị akụ mkpụrụ ma ọ bụ na-aghọrọ ihe ubi ma ọ bụ na-eweta ihe ubi n'ụlọ nkwakọba ihe. Ma nna unu nke bi n'eluigwe na-azụ ha. Ọ bụghị unu
ka ha mma. Onye n'ime unu na ịkpachara anya nwere ike itinye kubit n'ogologo ya? Gịnịkwa mere unu na-echegbu onwe unu maka uwe? Ma otu okooko lili nke ubi si eto, ha adịghị agwụ ike ma na-atụgharị. Ma gwa unu na Solomọn n'ịma mma ya niile adịghị ada mba dịka otu n'ime ndị a. Ya mere, ọ bụrụ na Chineke yikwasị ha uwe otu a, ahịhịa ubi nke atụbara n'oké osimiri taa, ọ ga-eme ihe karịrị nke ahụ na unu ndị okwukwe nta. Ya mere, unu echeghị echiche isi, gịnị ka anyị ga-eri? Gịnị ka anyị ga-aṅụ? Gịnị ka anyị ga-eyi? N'ihi na ihe ndị a niile na-echegbu ndị mba ọzọ. N'ihi na Nna unu maara na ihe ndị a niile dị unu mkpa. Ma buru ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya, a ga-agwakwa unu ihe ndị a niile. Ya mere, unu echegbula onwe unu maka ọnwụ, n'ihi na ọnwụ ga-elekọta onwe ya. Ụbọchị ahụ zuru oke maka ahụhụ nke ya. Akwụkwọ nke Matiu, isi nke 7. Ekpela ikpe ka a ghara ikpe gị ikpe. Ị ga-ekpe ikpe. Ị ga-abụ onye Buda nke na-atụ gị. Gịnị mere iji hụ ntụpọ nke a ga-eji tụọ gị n'anya nwanne gị nwoke? Ị gaghị ahụ ntụpọ nke dị n'anya nke gị? Ma ọ bụ kedu ka ị ga-esi si nwanne gị nwoke, ka m dọpụta ndanda ahụ n'anya? Buru ụzọ chụpụ nwa akwụkwọ ahụ n'anya onye ihu abụọ anya gị. Mgbe ahụ ị ga-ahụ nke ọma otu esi achụpụ nwa akwụkwọ ahụ n'anya nwanne gị nwoke. Unu enyela nkịta ihe dị nsọ nri. Atụkwala pịa unu n'ihu ezi, ka a ghara ịpịa ha n'okpuru ụkwụ ma wee tụgharịa megide unu niile. Rịọ, a ga-enyekwa unu. Lee n'anya, unu ga-achọta. Kụọ aka, a ga-emeghekwara unu ya. N'ihi na onye na-arịọ, onye na-achọ, onye na-achọta, onye na-akụ aka, a ga-emeghe ya. N'ihi na onye n'etiti unu, onye ọ bụrụ na nwa ya na-arịọ ya achịcha ga-enye ya nkume, ma ọ bụ na ọ na-arịọ ya azụ, ọ ga-enye ya agwọ? Ya mere, ọ bụrụ na unu bụ ndị mma, nwerenụ ike inye ụmụ unu ezi omume. Lee ka Nna unu nke eluigwe ga-esi nye ndị na-arịọ unu ihe ọma. Ya mere, ihe unu chọrọ ka mmadụ mere unu, meenụ ha otu a. N'ihi na nke a bụ iwu nke ndị amụma. Banyenụ site n'ọnụ ụzọ ámá kwụ ọtọ, n'ihi na ọ bụ ọnụ ụzọ ámá sara mbara na ụzọ etiti nke na-eduga na mbibi. Ọtụtụ ndị na-abanyekwa na ya. N'ihi na ọnụ ụzọ ámá ahụ kwụ ọtọ, ụzọ dịkwa nke na-eduga na ndụ. Ole na ole ka ndị a na-achọta ya dị. Kpachara anya maka ndị amụma ụgha na ndị na-abịakwute unu iyi uwe atụrụ, mana n'ezie ha bụ anụ ọhịa wolf na-eri anụ. Unu ga-amata ha site na mkpụrụ ha. Mmadụ na-anakọta mkpụrụ vaịn site n'ogwu, ma ọ bụ fig site n'uke. Ya mere, osisi ọma ọbụla na-amịta mkpụrụ ọma, ebe mkpụrụ osisi rụrụ arụ na-amịta mkpụrụ osisi dị iche iche. Ya mere, osisi ọma apụghị ikpe ezi ma ọ bụ ire ure ma na-amịpụta mkpụrụ ọma. Osisi ọbụla nke na-anaghị amị mkpụrụ ọma ka a na-egbutu ma tụba n'ọkụ. Ya mere, unu ga-amata ha site na mkpụrụ ha. Ọ bụghị onye ọbụla na-asị m, Onyenwe anyị, Onyenwe anyị, ga-aba n'alaeze Chineke,
kama ndị na-eme uche nna m nke bi n'eluigwe. N'ụbọchị ahụ ọtụtụ mmadụ ga-asị m, onye nwe anyị, onye nwe anyị, anyị ebughị amụma site n'aha gị, anyị achụpụwo ọrịa site n'aha gị, anyị emewokwa ọtụtụ ọrụ dị ukwuu site n'aha gị. Mgbe ahụ m ga-ebu ha amụma nye ha sị, amaghị m unu, sinụ n'ebe m nọ pụọ, unu ndị na-eme ihe ọjọọ. Ya mere onye ọbụla nụrụ okwu a ma mee ha, m ga-atụnyere ya onye maara ihe nke wuru ụlọ ya n'elu nkume. Ma mmiri ozuzo dara, ide mmiri bịara, ifufe fekwara n'ụlọ ahụ, ma ọ daghị, n'ihi na eguzobere ya n'elu nkume. Ma onye ọbụla nụrụ okwu ndị a ma ghara ime ha n'omume ga-adị ka nwoke nzuzu nke wuru ụlọ ya n'aja. Mgbe ahụ mmiri ozuzo dara, ide mmiri bịara, ifufe fekwara n'ụlọ ahụ, o wee daa. Ọdịda ya dị ukwuu. Mgbe Yeshua kwuru okwu ndị a juru ndị mmadụ anya n'ozizi ya, n'ihi na ọ kụziri ha ihe dịka onye nwere ikike, ọ bụghị dịka ndị ode akwụkwọ. Akwụkwọ nke Matiu, isi nke 8. Mgbe o si n'ugwu ahụ rịdata, ọtụtụ mmadụ soro ya. Ma lee, otu onye ekpenta bịara wee kpọọ isi ala nye ya, na-asị, onye nwe anyị, ọ bụrụ na ọ dị mma, ọ bụrụ na ị chọrọ, ị nwere ike ime ka m dị mma. Sus na-agbatị aka ya metụrụ ya aka, na-asị, achọrọ m ka ị dị ọcha. Ozugbo ahụ e wepụrụ ekpenta ya. Yeshua wee sị ya, agwala onye ọbụla, kama gaa gosi onye nchụaja onwe gị, nye onyinye ahụ Mozis nyere n'iwu, ka ọ bụrụ ihe àmà nye ha. Mgbe Yeshua banyere na Kapanọm, otu onye isi ndị agha bịakwutere ya na-arịọ ya, wee sị ya, onye ozizi, ohu m dina n'ụlọ na-arịa ọrịa nrịanrịa mana na-ata ahụhụ nke ukwuu. Yeshua sịrị ya, aga m abịa gwọọ ya. Ma onye isi ndị agha ahụ zara sị, onye nwe anyị, erubeghị nke ịbata n'okpuru ụlọ m, kama kwuo okwu, a ga-agwọkwa ohu m, n'ihi na mụ onwe m bụkwa onye nọ n'okpuru ikike nke onye ọzọ. Enwekwara m ndị enyemaka n'okpuru m. Na-asị otu onye, gaa, ọ na-aga. M na-asịkwa onye ọzọ, bịa, ọ na-abịa. M na-asịkwa ohu m, mee nke a, ọ na-emekwa ya. Mgbe Yeshua nụrụ nke a, o juru ya anya. O wee sị ndị na-eso ụzọ ya, n'ezie asị m unu, ahụbeghị m okwukwe dị ukwuu dị otu a, ọ bụ na Izrel. Ma ana m asị unu na ọtụtụ mmadụ ga-esi n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ bịa. Ha ga-anọnyere Abraham, Isaac na Jacob na alaeze eluigwe. Ha ga-achụpụ ụmụ nke alaeze n'ọchịchịrị kachasị ukwuu. Ebe ahụ ka ịkwa akwa na ite eze ga-adị. Yeshua wee sị onye isi ndị agha ahụ, gaa, dịka ị rịọrọ, otu ahụ ka ọ dịrị gị. Mgbe Yeshua bịarutere n'ụlọ Pita, ọ hụrụ nne ya ka o dina n'ala ma na-arịa ọrịa, na-arịa ahụ ọkụ. O metụrụ ya aka ya, ahụ ọkụ ahụ wee hapụ ya. O biliri wee jere ha ozi. Mgbe ọ bịarutere, ha kpọtara ya ọtụtụ ndị nwere ọrịa. O wee chụpụ mmụọ ndị ahụ site n'okwu ya, ma gwọọ ndị niile na-arịa ọrịa, ka ihe kwuru site n'okwu Aịzaya onye amụma wee mezuo, sị, ọ bụrụ ọrịa anyị ma ọ bụ ọrịa anyị. Mgbe Yeshua hụrụ ọtụtụ mmadụ gbara ya gburugburu, Jehova nyere ya iwu ka ha si na mmiri pụta. Mgbe ahụ otu ode akwụkwọ bịakwutere ya sị ya, onye ozizi, m ga-eso gị ebe ọbụla ị na-aga. Ma Yeshua sịrị ya,
Nkịta ọhịa nwere ohere, nnụnụ nke eluigwe nwekwara akwụ, mana nwa nke mmadụ enweghị ebe ọ ga-etinye isi ya. Onye ọzọ n'ime ndị na-eso ụzọ ya sịrị ya, onye ozizi, hapụ m ka m buru ụzọ lie nna m. Ma Yeshua sịrị ya, soro m, hapụ ndị nwụrụ anwụ ka ha lie ndị nwụrụ anwụ ha. Mgbe ọ banyere n'ụgbọ mmiri, ndị na-eso ụzọ ya soro ya. Ma lee, oke ifufe malitere n'oké osimiri, nke mere na ebili mmiri tiri ụgbọ mmiri ahụ, mana ọ rahụ ụra. Ndị na-eso ụzọ ya bịara kpọte ya, sị, Onyenwe anyị, kwuo ihe, anyị ga-anwụ. O wee sị ha, gịnị mere unu ji atụ egwu, unu ndị nwere obere okwukwe? O wee bilie bara ifufe na oké osimiri mba. Ebe ahụ ka udo dị ukwuu dị. Ndị ikom ahụ tụrụ n'anya na-asị, lee ka onye a si bụrụ na ifufe na oké osimiri na-erubere ya isi. Mgbe ọ bịarutere n'akụkụ nke ọzọ n'ógbè Getsamani, ndị mwakpo mmụọ ọjọọ abụọ bịakwutere ya, ndị si n'ili pụta, dị egwu nke ukwuu, nke mere na onye ọbụla enweghị ike ịgafe ụzọ ahụ. Lee, ha tiri mkpu sị, Yeshua, ọkpara Chineke, gịnị ka anyị ga-eme gị? Ị bịara ebe a ịta ahụhụ n'ihi ndị na-eso ụzọ m? Ugbu a, e nwere ọtụtụ ezi ndị na-azụ anụ, ndị nche nri atọ na otu rịọrọ nne ọkụkọ ka ha gaa. Ha wee pụọ. Ha wee hapụ ha ka ha gaa nụrụ anụ ezi ndị ahụ. Ha wee kpọọ ejima ahụ ọkụ. Ahụrụ m onwe m n'ime oké osimiri wee hụ ihe niile nụrụ ụtọ ahụ wee nwụọ n'ime mmiri. Mgbe ahụ, ndị na-aṅụ ihe red na mgbe ha bịarutere, ndị ahụ bịara n'obodo ahụ, ha kọrọ ihe niile mgbe ha nwere mmụọ ọjọọ. Ma obodo ahụ dum pụtara izute Yeshua. Mgbe ha hụrụ ya, ha rịọrọ ya ka ọ pụọ n'ụsọ osimiri ha. Akwụkwọ nke Matiu isi nke 9. Mgbe ahụ ọ banyere n'ụgbọ mmiri, pụọ na ya wee bịa n'obodo nke ya. Onye ọrịa ahụ kpọrọ ya otu nwoke na-arịa ọrịa n'ihi okwukwe ha, wee sị onye ahụ nwere ahụ mkpọnwụ, nwa m, jide onwe gị. Ụfọdụ n'ime ndị odeakwụkwọ kwuru n'etiti mmehie gị, agbagharawo gị. Mgbe Yeshua hụrụ echiche ha, ya onwe ya, nwoke a kwuru okwu ọjọọ, gịnị mere unu ji chee na ihe ndị a na-ekwu? Gbaghara gị mmehie gị, ma ọ bụ ikwu okwu n'obi unu. N'ihi na ọ dị mfe karịa na Yeshua ịhụ na onye ọrịa bilie jee ije, ka unu wee nwee ike ịgbaghara mmehie n'ụwa, ka o wee sị ka unu mara na nwa nke mmadụ nwere ike ịla n'ụlọ gị. O biliri onye ọrịa ahụ nwere ahụ mkpọnwụ, sị, bilie, kpọrọ igwe mmadụ gị. Nụ nke a, ha tụrụ n'anya. Ha wee laa n'ụlọ ya. Mgbe o nyere Chineke otuto, onye nyere mmadụ ike dị otu ahụ, dịka oche ahụ si dị, ahụ ya bụ Matiu wee sị ya, aha ya bụ Matiu wee sị ya, soro m. O wee bilie soro ya. Mgbe Yeshua nọ na-eri nri n'ụlọ ya, lee, ọtụtụ ndị ụtụ isi na ndị mmehie bịara ebe ahụ wee nọdụ ala na nri na Yeshua na ndị na-eso ụzọ ya. Mgbe ndị Farisii hụrụ nke a, ha sịrị ndị na-eso ụzọ ya, gịnị mere onye nkụzi unu ji na-eri nri na ndị ọna ụtụ na ndị mmehie? Mgbe Yeshua nụrụ nke a, ọ sịrị ha, ọ bụghị mmadụ niile chọrọ nlekọta,
kama ọ bụ naanị ndị na-arịa ọrịa. Ma gaanụ mụta ihe nke a bụ: achọrọ m inwe ebere, ọ bụghị àjà, n'ihi na abịaghị m ịkpọ ndị ezi omume kama ịkpọ ndị mmehie ka ha chegharịa. Mgbe ahụ ndị na-eso ụzọ Jọn bịakwutere ya na-asị, gịnị mere anyị na ndị Farisii ji ebu ọnụ mgbe niile, ndị na-eso ụzọ gị anaghị ebu ọnụ? Yeshua sịrị ha, ụmụ nke ụlọ nwunye ọ ga-abụ ha na-ebu ọnụ mgbe nwunye ahụ nọ? Ma ụbọchị ahụ ga-abịa mgbe a ga-anapụ ha nwoke na-alụ nwunye ọhụrụ, ha ga-ebukwa ọnụ. Onye na-eso ụzọ ya jụrụ sị, gịnị mere ndị na-eso ụzọ unu ji eme nke a? Ha na ndị na-akwa ụtụ na ndị mmehie na-eri nri. Mgbe Yeshua nụrụ nke a, ọ sịrị ha, ndị ezi omume na-akpọ ndị na-arịa ọrịa, ma gaanụ mụta ihe. Ọ bụghị mmadụ niile chọrọ nlekọta, kama ọ bụghị àjà, n'ihi na abịaghị m ịhụ nke a. Achọrọ m ebere kama ka m mere ndị mmehie ebere. Mgbe ahụ ndị na-eso ụzọ Jọn bụ ndị Farisii na-ebu ọnụ. Efere gị bịakwutere ya na-asị, gịnị mere anyị na ndị ibe anyị anaghị ebu ọnụ? Yeshua sịrị ha, nchegharị. Ọ na-ebu ọnụ mgbe nwunye ọhụrụ nọ n'etiti ha. Ma ụbọchị ụmụ nwanyị lụrụ di ga-abịa, mgbe a ga-anapụ ha nwoke na-alụ nwunye ọhụrụ. Mgbe ahụ ha ga-ebu ọnụ. Ọzọkwa, ọ dịghị onye ga-adụ uwe mwụda na akwa ọhụrụ nke ga-ejupụta. Ọ dịghịkwa onye ga-etinye mmanya ọhụrụ n'ime uwe mwụda ahụ. Mgbawa ahụ ga-aka njọ. N'ihi na mgbe ahụ ite ochie n'ihi na ite ọhụrụ ga-agbaji, mmanya vaịn ga-awụpụkwa, ite ndị ahụ ga-anwụkwa, mana ha abụọ agaghị adị otu a. Mgbe a ga-etinye mmanya vaịn n'ime ite ọhụrụ, ma na-agwa ha okwu a otu a, lee, otu onye ọchịchị bịara fee ya ofufe na-asị, nwa m nwanyị anwụọla ugbu a, mana bịa tinye aka gị n'ahụ ya, ọ ga-adị ndụ. Mgbe ahụ Yeshua biliri wee soro ya na ndị na-eso ụzọ ya. Ma lee, otu nwanyị onye na-arịa ọrịa ruo afọ 2 site n'ọbara bịara n'azụ ya ma metụ ọnụ uwe ya aka, n'ihi na o siri n'ime onwe ya, ọ bụrụ na m ga-enwe ike imetụ uwe ya aka, a ga-agwọ m. Mgbe ahụ Yeshua tụgharịrị hụ ya sị, nwa m nwanyị, nweta nkasi obi, okwukwe gị agwọọla gị. A gwọrọ nwanyị ahụ n'otu oge ahụ. Mgbe Yeshua banyere n'ụlọ onye ọchịchị wee hụ na ndị na-akụ ọkpọ na ude ahụ mmiri na-eme mkpọtụ, ọ sịrị ha, gaanụ, n'ihi na nwa agbọghọ ahụ anwụghị, mana ha chịrị ọchị. Mgbe igwe mmadụ ahụ lawara, ọ banyere ma jide ya n'aka. Nne ya wee bilie. Ahụ mgbu ahụ a gwara n'ala ahụ dum, ka ya na-eti mkpu na-asị, nwa David, mere gị ebere. Mgbe ọ banyere n'ụlọ, ndị isi soro ya. Yeshua wee sị ha, unu chere na m bụ ee, Onyenwe anyị? O metụrụ ha aka ime nke a. Ha wee zaa ya. Yeshua wee nye ha ya ka e mere unu ya. Anya ha wee maa jijiji nke ukwuu, na-asị, hụnụ na onye ọbụla amaghị. Ha gbasara akụkọ ya n'ala ahụ dum. Ka ha na-apụ, lee,
ka ha kpọtara ya nwoke mmụọ ọjọọ ji. Mgbe a chụpụrụ mmụọ ọjọọ ahụ, onyeisi ndị mmụọ ọjọọ ahụ kwuru okwu. Mgbe ahụ igwe mmadụ ahụ tụrụ n'anya na-asị, ahụtụbeghị ihe dịka nke a n'Izrel. Ma ndị Farisii sịrị, ọ chụpụrụ ajọ omume site n'aka onyeisi ajọ omume. Yeshua wee gaa n'obodo niile na-ezi ihe n'ime ụlọ nzukọ ha, na-ekwusa ozi ọma nke alaeze ahụ, na-agwọkwa ọrịa niile na ọrịa niile nke ndị mmadụ. Ma mgbe ọ hụrụ igwe mmadụ ahụ, o nwere ọmịiko n'ebe ha nọ, n'ihi na ha gbasasịrị ma gbasaa ebe niile dịka atụrụ na-enweghị onye ọzụzụ atụrụ. Mgbe ahụ ọ sịrị ndị na-eso ụzọ ya, n'ezie, owuwe ihe ubi dị ukwuu, mana ndị ọrụ dị ole na ole. Ya mere, kpeenụ onye nwe ala ahụ ekpere ka o ziga ndị ọrụ n'ala ya. Akwụkwọ nke Matiu, isi nke 10. Ọ kpọrọ ndị na-eso ụzọ ya abụọ ka ha bịakwute ya, nye ha ike imegide mmụọ, ịchụpụ ha ma gwọọ ọrịa ọbụla na ọrịa ọbụla. Aha ndị ọzọ ahụ bụ ndị a dọtara nwanne ya nwoke, nwa Zeb dara ada. Onye mbụ bụ Simon, onye a na-akpọ Pita, na nwanne ya nwoke Filip Ede na Batalomi. Thomas wee gaa n'ihu Matiu, onye na-ana ụtụ, onye dara ada, nwa Alfeus na Lebeus onye Kenan, na Judas Iskariot, onye aha ya bụ Tadius. Simon rara ya nye. Ndị abụọ zigara Yeshua wee nye ha iwu sị, unu agakwala n'ụzọ ndị mba ọzọ maọbụ banye n'obodo ukwu, kama gakwuru atụrụ furu efu nke ụlọ Izrel, nke ndị Sameria. Maka unu na-aga kwusaa sị, alaeze Chineke dị nso. Gwọọ ndị ọrịa, sachaa ndị ekpenta, kpọlite ndị nwụrụ anwụ, chụpụ ndị ọrịa. Unu natara n'efu, nyenụ n'efu. Unu enweghị ọlaedo maọbụ ọlaọcha, maọbụ ego n'ukwu unu, maọbụ akpa maka njem ahụ, maọbụ uwe elu abụọ, maọbụ akpụkpọ ụkwụ, maọbụ mkpara maka obodo maọbụ obodo ọbụla unu bịarutere. Jụọnụ onye kwesịrị ekwesị, nọrọnụ ebe ahụ ruo mgbe unu ga-apụ. Mgbe unu banyere n'ụlọ, keleenụ ya. Ọ bụrụ na ụlọ ahụ kwesịrị ekwesị, ka udo unu bịakwasị ya. Ma ọ bụ na ọ dịghị mma, ka udo unu laghachikwute unu. Ma onye ọbụla na-anaghị anabata unu ma unu kwuo okwu unu, mgbe unu si n'ụlọ ahụ maọbụ n'obodo ahụ pụọ, fechapụ uzuzu dị n'ụkwụ unu. N'ezie, asị m unu, ọ ga-adịrị ndị nọ n'ala Sọdọm na Gọmọra mfe n'ụbọchị ikpe karịa obodo ahụ. Lee, ana m ezipụ unu dịka atụrụ n'etiti anụ ọhịa wolf. Ya mere, bụrụnụ ndị maara ihe dịka agwọ, na ndị aka ha dị ọcha dịka nkịta. Ma kpacharanụ anya maka mmadụ, n'ihi na ha ga-enyefe unu n'aka ndị isi obodo ma tie unu ihe n'ụlọ nzukọ ha. A ga-akpọbatakwa unu n'ihu ndị gọvanọ na ndị eze n'ihi m, ịgbara ha na ndị mba ọzọ ama. Ma mgbe ha ga-enyefe unu echebarala otu unu ga-esi ekwu okwu maọbụ ihe unu ga-ekwu echiche, n'ihi na n'oge ahụ a ga-enye unu ihe dịka ihe unu ga-ekwu echiche, n'ihi na ọ bụghị unu onwe unu na-ekwu okwu, kama okwu Nna unu na-ekwu okwu n'ime unu.
Nwanne nwoke ga-arara nwanne ya nye maka ọnwụ, nna nye nwa ya. Ụmụ ga-ebili megide ndị mụrụ ha ma mee ka ha nwụọ. Mmadụ niile ga-akpọ unu asị n'ihi aha m, mana onye na-atachi obi ruo ọgwụgwụ ka a ga-azọpụta. Ma mgbe ha kpagburu unu n'obodo a, gbaga n'obodo ọzọ, n'ihi na n'ezie asị m unu agaghị apụ n'obodo niile nke Izrel ruo mgbe Nwa nke Mmadụ ga-abịa. Onye na-eso ụzọ anaghị emeso onye nwe ya ihe, ohu anaghịkwa emeso onye nwe ya ihe. O zuru ezu ka onye na-eso ụzọ dị ka onye nwe ya, ohu ahụ dịkwa ka onye nwe ya. Ọ bụrụ na a kpọọ onye nwe ụlọ ahụ Belzebul, oleezi otu ndị ezinụlọ ya ga-esi karịa? Ya mere, unu atụla egwu ha, n'ihi na ọ dịghị ihe zoro ezo nke a na-ekpugheghị, ma ọ bụ ihe zoro ezo nke a na-amaghị. Ihe m na-agwa unu nke a na-amaghị ama na-agwa unu n'ihe unu na-anụ n'abalị. M na-ezisakwara unu ozi ọma n'ụlọ. Unu atụla egwu ndị na-egbu ahụ, mana ha enweghị ike igbu mkpụrụ obi, kama tụọnụ egwu onye nwere ike ibibi mkpụrụ obi na ahụ n'ime hel. Unu anaghị ere nza abụọ otu peni, otu n'ime ha agaghị ada n'ala ma nna unu na-enweghị ya. Ee, a na-ahọpụtakwa mkpụcha isi unu niile. Unu atụla egwu ya. Ya mere, unu dị oke ọnụ ahịa karịa ọtụtụ nza. Onye ọbụla ga-ekwupụta m n'ihu mmadụ, m ga-ekwupụtakwa ya n'ihu Nna m nke bi n'eluigwe. Ma onye ọbụla ga-agọnarị m n'ihu m, a ga-agọnarịkwa ya n'ihu Nna m nke bi n'eluigwe. Unu echela na abịara m iweta udo n'ụwa. Abịaghị m izite udo, kama ọ bụ mma agha. N'ihi na abịara m ịkpali nwoke megide nna ya, nwa nwanyị megide nne ya, na nwunye nwa megide nne ya. Ndị iro mmadụ ga-abụ ndị nke ụlọ ya. Onye ọbụla hụrụ nna ma ọ bụ nne n'anya karịa m ekwesighị m. Onye ọbụla hụkwara nwa ya nwoke maọbụ nwa ya nwanyị n'anya karịa m, ọ dịghị mma. Onye ọbụla nke na-anaghị ebuli onwe ya ma soro m ekwesighị m. Onye ọbụla nke chọrọ ịchọta ndụ ya ga-atụfu ya. Onye ọbụla nke tụfuru ndụ ya n'ihi m ga-achọta ya. Onye nabatara gị na-anabata m. Onye na-anabatakwa m na-anabatakwa onye zitere m. Onye ọbụla nke na-anabata onye amụma n'aha onye amụma ga-enweta ụgwọ ọrụ nke onye amụma ahụ. Onye ọbụla nke na-anabata onye ezi omume n'aha onye ezi omume ga-enweta ụgwọ ọrụ nke onye ezi omume. Onye ọbụla nke ga-enye otu n'ime ụmụnta ndị a ka ọ ṅụọ iko mmiri oyi n'aha onye na-eso ụzọ, n'ezie asị m unu, ọ gaghị efu ụgwọ ọrụ ya. Akwụkwọ nke Matiu, isi nke 11. O wee ruo na mgbe Yeshua chịkọtara ndị na-eso ụzọ ya abụọ, ọ hapụrụ ebe ahụ ịzụ ihe ma kwusaa ozi ọma n'obodo ha. Mgbe Jọn nụrụ ọrụ Yeshua n'ụlọ mkpọrọ, o zigara mmadụ abụọ n'ime ndị na-eso ụzọ ya ka ha sị ya, "Ị bụ onye mere ọrụ ya? Ọ bụ gị bụ onye na-abịa ka anyị kwesịrị ịchọ onye ọzọ?" Yeshua zara ya sị, "Gaanụ gwa Jọn ihe unu nụrụ na ihe unu hụrụ. Ndị isi na-ahụ ụzọ, ndị ka na-eje ije, ndị ekpenta na-eme ka ndị ntị chiri dị ọcha, ndị ntị chiri
na-anụkwa ihe. A na-akpọlite ndị nwụrụ anwụ, ndị ogbenye na-anatakwa ozi ọma ahụ. Onye a gọziri agọzi ka onye na-agaghị eme njọ. Mgbe ha na-apụ, Yeshua malitere ịgwa igwe mmadụ ahụ okwu sị, "Gịnị ka unu pụtara n'ime obodo a?" Ọ zara ihu, "Ahịhịa nke ifufe na-ama jijiji. Ma gịnị ka ị pụrụ? Anụ, nwoke yi uwe dị nro. Lee, ndị yi uwe nọ n'ụlọ ndị eze. Ma gịnị ka unu gara ịhụ? Onye amụma? Ee, asị m unu, ọ karịrị onye amụma. N'ihi na nke a bụ onye e dere banyere ya sị, lee, m ga-eziga onye ozi m n'ihu gị, onye ga-edozi ụzọ gị n'ihu gị. N'ezie, ana m asị ụmụ nwanyị, n'etiti ndị a mụrụ nke ka Jọn Baptist ukwuu. Ee, onye kacha nta n'alaeze eluigwe ka ya ukwuu. Site n'oge Jọn Baptist gaa n'ihu, alaeze eluigwe na-ata ahụhụ n'ime ihe ike. Ndị na-eme ihe ike na-ejidekwa ya n'ike, n'ihi na ndị amụma na ndị nkịtị niile ebuwo amụma banyere Jọn. Ọ bụrụ na unu ga-anabata ya, nke a bụ Elaịja onye gaje ịbịa. Onye nwere ntị ịnụ ihe, ya nụ. Ma gịnị ka a ga-eji ọgbọ a tụnyere? Ọ dị ka ụmụntakịrị ndị nọ n'ọdụ ahịa ma kpọọ ndị enyi ha, ha wee sị, "Anyị kwara akwa maka unu, unu akwaghị akwa. Anyị kwara akwa maka unu, unu akwaghị akwa." N'ihi na ọ bịara iri ihe ma ọ bụ ịṅụ ihe ọṅụṅụ. Ha na-asị, "Ọ na-arịa ọrịa." Nwa nke mmadụ bịara na-eri ihe ma na-aṅụ ihe ọṅụṅụ. Ha wee sị, "Lee, onye na-eribiga nri ókè na onye na-aṅụ mmanya vaịn, enyi ndị na-anata ụtụ na ndị mmehie, mana amamihe na-esi n'aka ụmụ ya pụta." Mgbe ahụ, ọ malitere ihu obodo ndị e mere ọtụtụ ọrụ ukwu ya, n'ihi na ha echegharịghị. Ahụhụ ga-adịrị gị, Korazin! Ahụhụ ga-adịrị gị, Betsaida! N'ihi na a sị na e mere ọrụ ukwu ndị a rụrụ n'ime unu na Taịa na Saịdọn, ha gara echegharị n'oge gara aga, na-akwa mkpa na ntụ. Ma asị m unu, ọ ga-adịrị Taịa na Saịdọn mfe n'ụbọchị ikpe karịa unu. Ma gị onwe gị, Kapanọm, ndị e buliri elu, a ga-eweda gị ala mmụọ. N'ihi na a sị na e mere ọrụ ukwu ndị a rụrụ n'ime gị n'etiti ndị Sọdọm, ha gara anọ ruo taa. Ma asị m unu, ọ ga-adịrị ndị nọ n'ala Sọdọm mfe n'ụbọchị ikpe karịa gị. Yeshua zara sị, "Ekele dịrị gị, Nna onye nwe eluigwe na ụwa, n'ihi na ị zọpụwo ihe ndị a n'ebe ndị amamihe na ndị nwere ọgụgụ isi nọ, meghekwa ha nye ụmụaka. Ọ dị otu a, Nna, n'ihi na ọ bụ na otu a ka ọ dị gị mma. Nna m enyewo m ihe niile. Ọ dịghịkwa onye maara Ọkpara ahụ ma ewezuga Nna. Ọ dịghịkwa onye maara Nna ahụ ma ewezuga Ọkpara ahụ, na onye Ọkpara ahụ chọrọ ịnapụta. Bịakwutenụ m, unu niile ndị na-arụsi ọrụ ike na ndị na-ebu ibu arọ, meekwa ka unu dị mfe. Bilienụ yoku m n'elu, mụta ihe n'aka m, na m dị umeala n'obi. Unu ga-ahụkwa izu ike, n'ihi na yoku m dị mfe. Unu bụkwa mkpụrụ obi anyị, n'ihi na ibu ndị dị mfe.
Akwụkwọ nke Matiu isi nke 12. N'oge ahụ Yeshua gara n'ụbọchị izu ike maka nri. Ndị na-eso ụzọ ya na-agụụ na-agụ. Ha wee malite ịtụtụ mkpụrụ osisi na iri nri. Mgbe ndị Farisii hụrụ ya, ha sịrị ya, "Lee, ndị na-eso ụzọ gị na-eme ihe iwu na-akwadoghị ime n'ụbọchị izu ike." Ma ọ sịrị ha, "Unu agụbeghị ihe Devid mere mgbe agụụ na-agụ ya na ndị ya na ha nọ? Otu o si bata n'ụlọ Chineke wee rie achịcha atụrụ, nke iwu na-akwadoghị ka o rie, maọbụ onye ndị ya na ha nọ, kama maka naanị ndị nchụaja? Maọbụ na unu ahụbeghị n'ime Baịbụl na ụbọchị izu ike, ndị nchụaja nọ n'ụlọ nsọ na-emebi ụbọchị izu ike ma na-ekwulu Chineke? Mana ana m agwa unu na nke a bụ otu onye ka ụlọ nsọ ukwu. Ya mere, ọ bụrụ na unu mara ihe nke a pụtara, achọrọ m ebere, ọ bụghị àjà, unu agaraghị ama onye aka ya dị ọcha ikpe, n'ihi na Nwa nke Mmadụ bụ Onyenwe anyị. Ọ bụ na nke ụbọchị izu ike. Mgbe ahụ, o si n'ebe ahụ pụọ wee banye n'ụlọ nzukọ ha. Ma lee, otu nwoke aka ya kpọnwụrụ akpọnwụ. Ha wee jụọ ya sị, "O ziri ezi iri nri ụbọchị izu ike?" Ka ha boo ya ebubo. O wee sị ha, "Onye n'etiti unu ga-enwe atụrụ, ọ bụrụ na ọ daa n'ime olulu n'ụbọchị izu ike, ọ gaghị ewere ya ma wepụta ya? Olee otu mmadụ ga-esi ka atụrụ mma? Ya mere, ọ bụ iwu kwadoro ime ihe ọma n'ụbọchị izu ike." Mgbe ahụ ọ sịrị nwoke ahụ, "Setịpụ aka gị." O wee gbasaa ya. O wee zuo oke dị ka nke ọzọ. Mgbe ahụ ndị Farisii pụrụ wee gbaa izu megide ya ka ha bibie ya. Ma mgbe Yeshua nụrụ nke a, ọ pụrụ ọtụtụ igwe mmadụ wee soro ya. Ọ gwọkwara ha niile, ma nye ha iwu n'ụzọ iyi egwu ha ghara ime ka a mara ya, ka ihe e kwuru site n'ọnụ onye amụma Aịzaya wee mezuo sị, "Lee ohu m, onye m họrọ, onye m na-akwado, onye mkpụrụ obi m rara nye. M ga-etinye mmụọ m n'ahụ ya. Ọ ga-ekpekwa ndị mba ọzọ ikpe. Ọ gaghị eyi uwe ma tie mkpu. Ọ dịghịkwa onye ga-anụ olu ya n'okporo ámá. Ọ gaghị agbaji osisi akụjiri apịa. Ọ gaghịkwa emenyụ owu na-ere ọkụ ruo mgbe a ga-eme ka ikpe ruo mmeri. Ma ndị mba dị iche iche ga-atụkwasị obi n'aha ya." Emesịa, e wetara ya otu onye nwere nkwarụ, onye kpuru ìsì na onye ogbe. O wee gwọọ ya. Nke a mere na onye kpuru ìsì na onye ogbi kwuru okwu ma hụ. Ndị mmadụ niile ṅụrịrị ọṅụ wee sị, "Onye a ọ bụ nwa Devid?" Ma mgbe ahụ ndị Farisii nụrụ nke a, ha sịrị, "Onye anaghị achụpụ nkọcha ma ọ bụ site na Belzebul, onyeisi ndị nkọcha?" Ma Yeshua, ebe ọ maara echiche ha, sịrị ha, "Alaeze ọbụla nke na-emegide onwe ya ga-ala n'iyi. Obodo maọbụ ụlọ ọbụla nke na-emegide onwe ya agaghị eguzo. Ya mere, ọ bụrụ na Setan achụpụ Setan, a na-emegide ya n'onwe ya. Kedu ka alaeze ya ga-esi dịgide? Ọ bụrụkwa na m, site n'aka Belzebul, achụpụ ndị amoosu, onye ka ụmụ unu ga-achụpụ ha? N'ihi ya, ha ga-abụ ndị ikpe unu. Ma ọ bụrụ na m achụpụ mmehie site na mmụọ Chineke megide, mgbe ahụ alaeze Chineke abịala unu.
Olee otu mmadụ ga-esi banye n'ụlọ onye siri ike wee napụ ihe onwunwe ya, ma ọ bụrụ na ọ bụghị ụzọ onye siri ike ahụ, ma mebie ụlọ ya? Onye ọbụla na-anọghị m na-emegide m, onye ọbụla na-esoghị m na-agbasakwa. Ya mere, m dara unu ka a ghara mmadụ mmehie ọbụla na nkwulu ọbụla, mana a gaghị agbaghara mmadụ okwu megide mmụọ nsọ. Onye ọbụla nke kwuru okwu megide nwa nke mmadụ a ga-agbaghara ya, ma onye ọbụla nke kwuru okwu megide mmụọ nsọ agaghị agbaghara ya ma n'ụwa ma ọ bụ n'ụwa nke na-abịa. Mee ka osisi dị mma ma mee ka mkpụrụ ya dị mma, ma ọ bụ mee ka osisi dị njọ, meekwa ka ihe ọjọọ bụrụ mkpụrụ ya, n'ihi na a na-amata osisi ahụ site na mkpụrụ ya. Unu ụmụ agbọọla, kedu ka unu ga-esi ekwu ihe ọma ọ bụrụ na unu na-arịa ọrịa? N'ihi na site n'ihe jupụtara n'obi, ọnụ na-ekwu okwu. Ezi mmadụ site n'ezi akụ nke obi ya na-emepụta ihe ọma. Onye na-adịghị ike site n'akụ na-adịghị ike na-emepụta ihe ndị na-adịghị ike. Ma asị m unu, okwu efu ọbụla mmadụ ga-ekwu, ha ga-aza ajụjụ n'ụbọchị ikpe, n'ihi na site n'okwu unu ka a ga-ekpu unu ikpe, sitekwa n'okwu unu a ga-ama unu ikpe. Ụfọdụ ode akwụkwọ na ndị Farisii zara sị, onye nkuzi, anyị chọrọ ịhụ ihe ịrịba ama n'aka gị. Ma ọ zara ha sị, ọ bụ ajọ omume na onye na-akwa iko. Ọgbọ na-achọ ihe ịrịba ama, mana agaghị enye ya ihe ịrịba ama ọbụla, dịka ihe ịrịba ama nke onye amụma Lonas. N'ihi na dịka Lonas dị n'ụbọchị atọ, abalị atọ ga-adị n'afọ Weel, otu ahụ ka nwa nke mmadụ ga-adị ụbọchị na abalị atọ n'obi ụwa. Ndị Ninive ga-eguzo ikpe n'ọgbọ a. Ha ga-amakwa ya ikpe n'ihi na ha chegharịrị n'ozi ọma Jonas. Lee, onye ọzọ ka Jonas ukwuu nọ ebe a. Eze nwanyị nke ndịda ga-eguzo n'ikpe n'ọgbọ ma maa ya ikpe, n'ihi na o si n'akụkụ ụwa dị anya bịa ịnụ amamihe Solomọn. Lee, onye ka Solomọn ukwuu nọ ebe a. Ugbu a, mgbe mmụọ na-adịghị ọcha si n'ebe mmadụ nọ pụọ, ọ na-agagharị n'ọtụtụ ebe. Ọ na-achọ izu ike ma ọ chọtaghị ya. Mgbe ahụ ọ sịrị, m ga-alaghachi n'ụlọ ebe m si bịa. Mgbe ọ bịarutere, ọ hụrụ na ọ tọgbọ chakoo. Ọ kpọrọ ya ma dozie ya. Mgbe ahụ ọ ga-apụ ma kpọrọ mmụọ abụọ ọzọ ka ya onwe ya njọ, ndị na-abata ma biri n'ebe ahụ. Ọgwụgwụ nke nwoke ahụ ka njọ karịa mmalite. Otu ahụ ka ọ ga-adịkwa n'ọgbọ ọjọọ a. Mgbe ọ ka nọ na-agwa igwe mmadụ okwu, lee, nne ya na ụmụnne ya ndị nwoke guzoro nso wee chọọ ịgwa ya okwu. Mgbe ahụ otu onye sịrị ya, lee, nne gị na ụmụnne gị ndị nwoke guzo n'ezi ma chọọ ịgwa gị okwu. Ma ọ zara onye gwara ya sị, onye bụ nne m, onye bụkwa ụmụnne m ndị nke nwoke? O sere aka ya n'ebe ndị na-eso ụzọ ya nọ wee sị, lee, nne m na ụmụnne m ndị nwoke. N'ihi na onye ọbụla nke ga-eme uche nna m nke bi n'eluigwe bụkwa nwanne m nwoke na nwanne m nwanyị na nne m. Akwụkwọ nke Matiu, isi nke 13.
N'ụbọchị ahụ, Yeshua si n'ụlọ pụọ wee guzoro n'ụsọ oké osimiri. Ọtụtụ igwe mmadụ bịakwutere ya, nke mere na ọ banyere n'ụgbọ mmiri wee nọdụ ala n'ụsọ oké osimiri. Igwe mmadụ ahụ dum guzokwara n'ụsọ osimiri. O wee gwa ha ọtụtụ ihe n'ilu sị, "Lee, onye na-agha mkpụrụ na-apụ ịgha mkpụrụ. Mgbe ọ na-agha mkpụrụ, ụfọdụ dara n'akụkụ, nnụnụ wee bịa n'akụkụ ụzọ, ha wee daa. Ụfọdụ dakwara n'elu osisi nkume, e wee gwerie ha, ebe ala adịghị ọtụtụ. Ozugbo ahụ ha enweghị ala miri emi, ma n'ihi na ha enweghị mgbọrọgwụ, mgbe anyanwụ dara ha kpọrọ nkụ n'ihi na ha enweghị mgbọrọgwụ. Ụfọdụ dara n'etiti ogwu, ogwu ndị ahụ wee pulite ma kpagbuo ha. Ụfọdụ n'aka nke ọzọ kụrụ n'ala dị mma 60 ma mịa mkpụrụ, otu mpi maka 100 akwụkwọ, ọzọ maka akwụkwọ, ọzọkwa maka akwụkwọ 30. Onye nwere ntị ịnụ ihe." Mgbe ahụ ndị na-eso ụzọ ya bịara sị ya, "Gịnị mere i ji agwa ha okwu n'ilu?" Ọ zara ha sị, "N'ihi na e nyere unu ikike ịmata ihe nzuzo nke alaeze eluigwe, mana enyeghị ha ya. N'ihi na onye ọbụla nwere, a ga-enye ya ma nwee ihe bara ụba, ma onye ọbụla na-enweghị, a ga-anapụ ya ihe o nwere. Ya mere, ana m agwa ha okwu n'ilu n'ihi na n'ihu ihe ha adịghị anụ ma ọ bụ ghọta." Otu a ka amụma Aịzaya mezuru n'ime ha, nke na-asị, "Ịnụ ihe, unu ga-anụ ihe ma ọ bụghị nghọta ihe ahụ. Unu ga-ahụkwa ma ọ bụghị nghọta, n'ihi na obi ndị a dị arọ, ntị ha adịghịkwa mma, anya ha apịachiwokwa, ka ha ghara iji anya ha hụ ihe, nụ ihe anya ha, ghọta ihe n'obi ha, wee laghachi azụ ka m wee gwọọ ha. Ma ngọzi ga-adịrị anya unu n'ihi na ha na-ahụ ihe, ntị unu n'ihi na ha na-anụ ihe. N'ihi na n'ezie agwa m unu na ọtụtụ ndị amụma na ndị ezi omume chọrọ ịhụ ihe unu na-ahụ, ma unu ahụbeghị, nụrụ ha, unu ahụbeghịkwa ha ka unu wee nụ ihe ndị a. Ya mere, geenụ ntị n'ilu nke onye na-agha mkpụrụ. Mgbe mmadụ nụrụ okwu alaeze ahụ ma ọ bụ ọ ghọtaghị ya, onye ọzọ bịara were ihe ọ kụrụ n'obi ya. Onye a bụkwa onye natara mkpụrụ n'ụzọ. Onye chịkọtara mkpụrụ n'ala nkume, onye nụrụ okwu ahụ ma nata ya n'amaghị ama, mana ọ gbaghị mgbọrọgwụ n'ime ya. Ọ na-adịgide naanị otu n'oge na-abịa n'ihi okwu ahụ ọ bụ oge. N'ihi na mgbe mkpagbu ma ọ bụ mkpagbu a na-ekwujọ ya mgbe niile. Onye natara mkpụrụ n'etiti ogwu bụ onye na-anụ ihe. Okwu ahụ na-adịghịkwa mma, mana nchegbu nke na-emebi aghụghọ nke akụnụba na-akpagbu okwu ahụ. Ọ na-aghọkwa onye na-amaghị ama, onye na-anaghị amị mkpụrụ. Ma onye natara mkpụrụ n'ala dị mma bụ onye na-anụ okwu ahụ ma ghọta ya. Onye na-amịkwa mkpụrụ ma na-enweta ụlọ. Onye natara 100 mpempe akwụkwọ na 100 mpempe akwụkwọ. Ọ tụrụ ha ilu ọzọ sị, "Alaeze eluigwe dị ka nwoke nke kụrụ ezi mkpụrụ n'ubi ya. Ma mgbe ndị ikom ahụ na-ehi ụra, onye iro ya bịara kwọọ ata n'etiti ọka wit ahụ wee pụọ. Mgbe ọka wit ahụ pulitere ma mịa mkpụrụ, ata ahụ pụtakwara. Mgbe ahụ, ndị ohu nke onye nwe ụlọ bịara wee sị ya, 'Onyenwe anyị, ị kụghị ezi mkpụrụ n'ubi gị.
"Olee ebe ata ndị a si bịa?" O wee zaa ha sị, "Nke a bụ otu." Mgbe ahụ, onye anyaụfụ ahụ mere ndị ohu sị ya, "Ị chọrọ ka anyị gaa chịkọta ha?" O wee sị, "Mba, ka ọ ghara ịdị, mgbe unu na-agha ịchịkọta ata, unu ga-emekwa ka ọka wit daa na ya. Hapụnụ otu na nke ọzọ ka ha tolite ruo oge ọrịa ahụ. N'oge ọrịa ahụ, m ga-agwa ndị na-ewe ihe ubi sị, buru ụzọ chịkọta ata ma tinye ya n'ogige ka e lie ya, mana chịkọta ọka wit n'ụlọ nkwakọba m." O wee kọwara ha ilu ọzọ sị, "Alaeze eluigwe dị ka mkpụrụ mọstad nke mmadụ na-ewere ma kụọ n'ubi ya, nke bụ na mbụ kacha nta n'ime mkpụrụ niile. Mana mgbe ọ na-eto, ọ bụ nke kachasị ukwuu n'etiti ahịhịa. Ọ bụkwa nke nwere onwe ya, nke mere na nnụnụ nke eluigwe na-abịa wuo n'alaka ya." Ilu ọzọ kwuru ha sị, "Alaeze eluigwe dị ka ahịhịa nye nke nwanyị na-ewere ma zoo n'ime mmanụ aṅụ atọ ruo mgbe a ga-aghọ ahịhịa nye niile." N'ihe ndị a niile Yeshua gwara igwe mmadụ ahụ n'ilu. Ọ gwaghịkwa ha okwu na-atụghị ilu, ka ihe onye amụma kwuru wee mezuo sị, "M ga-emepe ọnụ m n'ilu ma kpughee ihe ndị ezoro ezo kemgbe e guzobere ụwa." Mgbe ahụ Yeshua chụpụrụ igwe mmadụ ahụ wee banye n'ụlọ. Ndị na-eso ụzọ ya sonyere ya na-asị, "Gwa m ilu nke ata ubi." Mgbe ahụ ọ zara ha sị, "Onye na-agha mkpụrụ ọma bụ nwa nke mmadụ. Ubi ahụ bụ ụwa. Mkpụrụ ọma ahụ bụ ụmụ nke alaeze. Ata ahụ bụkwa ụmụ nke ndị ajọ omume. Onye iro nke na-agha mkpụrụ ahụ bụ ekwensu. Nke kacha njọ bụ ọgwụgwụ ụwa. Ndị na-ewe ihe ubi bụkwa ndị mmụọ ozi. Dịka a na-achịkọta ma gbaa ha ọkụ n'ọkụ, otu ahụ ka ọ ga-adị na njedebe nke ụwa. Nwa nke mmadụ ga-eziga ndị mmụọ ozi ya. Ha ga-achịkọta ihe niile na-eme ka mmadụ sụọ ngọngọ na ndị na-eme ihe ọjọọ n'alaeze ya. Ha ga-atụbakwa ha n'ime ọkụ. Ebe ahụ ka ịkwa akwa na ite eze ga-adị. Mgbe ahụ ndị ezi omume ga-enwu dịka anyanwụ n'alaeze Nna ha. Onye nwere ntị ịnụ ihe ya nụ. Alaeze eluigwe dị ka akụ niile zoro ezo n'ubi nke mmadụ mgbe ọ hụrụ ya, zoo ya, mere na ọ na-apụ ma ree ihe niile o nwere wee pụọ n'ubi ahụ. Alaeze eluigwe dị ka onye ahịa nke hụrụ otu nkume pieal dị oke ọnụ ahịa, ree ihe niile ọ na-achọ nkume pieal dị mma. Onye nwere alaeze eluigwe yiri ụgbụ o nwetara wee zụta ya. Ọzọkwa, ihe ndị ahụ, mgbe ọ jụrụ, ndị ikom ahụ dọkpụrụ ya n'ụsọ osimiri, nọdụ ala chịkọta ihe ọma n'ime ite, tụfuo ihe ọjọọ. Otu ahụ ka ọ ga-adị na njedebe nke ụwa. Ndị mmụọ ozi ga-aga were ha. Ha ga-atụba ha n'ime ọkụ nke ọkụ ebe ịkwa akwa na ite eze ga-adị. Yeshua sịrị ha, "Unu ghọtara ihe ndị a niile?" Ha zara ya sị, "Ee, Onyenwe anyị." O wee sị ha, "N'ihi ya, ode akwụkwọ ọbụla a kụziri ihe gbasara alaeze eluigwe dịka onye nwe ụlọ nke na-ewepụta ihe ọhụrụ na ihe ochie site n'akụ ya." Mgbe Yeshua kwuchara ilu ndị a, ọ pụrụ wee bịa n'ógbè ya wee kụziere ha ihe n'ụlọ nzukọ ha, nke mere na ha tụrụ ha n'anya. Ha wee sị, "Olee ebe amamihe a na ọrụ okwu ndị a si bịa?"
nye nwoke a. Nwoke a ọ bụghị nwa ndị ọrụ ọkwa nka, nne ya ọ bụghị Mary, ụmụnne ya ndị nwoke na-adakwa mba, Simon na Judas, ụmụnne ya ndị nwanyị niile anọghị ya. Olee ebe ihe ndị a niile si bịa nye ya? Ha nwere iwe n'ebe ọ nọ. Mgbe ahụ Yeshua sịrị ha, onye amụma anaghị enwe nsọpụrụ ma n'obodo ya ma n'ụlọ ya. Ọ rụghịkwa ọtụtụ ọrụ ukwuu n'ebe ahụ n'ihi na ekweghị ekwe. Akwụkwọ nke Matiu, isi nke 14. N'oge ahụ Herọd bụ Tetrarch nụrụ akụkọ banyere Yeshua, wee sị ha bụ ndị ohu, onye a bụ Jọn Baptist, o si n'ọnwụ bilie. N'ihi ya, a na-arụkwa ọrụ dị ukwuu site n'oge ahụ, n'ihi na Herọd kpọrọ ya kee ya agbụ, ma tinye ya n'ụlọ mkpọrọ n'ihi Herodias, nwunye nwanne ya nwoke bụ Filip. Jọn wee sị ya, iwu akwadoghị ka ị nwee ya. Ma mgbe ọ chọrọ igbu ya, ọ tụrụ egwu igwe mmadụ ahụ, n'ihi na ha nwere ya dị ka onye amụma. Ma mgbe ụbọchị ọmụmụ Herọd ruru, ada Herodias kpọrọ isiala n'ihu ya, ma mee ka Herọd dị mma. Ya mere, o kwere nkwa na ya ga-enye ya ihe ọ bụla ọ rịọrọ. Ma nne ya gwara ya sị, nye m isi Jọn Baptist ebe a n'efere. Ma n'ihi mwute, eze ahụ nọ n'ebe ahụ, ndị ọzọ nọkwa n'ebe ọ nọ na-eri nri, o nyere iwu ka enye ya. O wee ziga ka ebepụ isi Jọn n'ụlọ mkpọrọ. E wee bute isi ya n'efere wee nye nne ya. O wee buru ya nye nne ya. Ndị na-eso ụzọ ya bịara buru ozu ya lie ya, wee gaa soro Yeshua kparịta ụka. Mgbe Yeshua nụrụ ya, o si n'ebe ahụ pụọ n'ụgbọ mmiri gaa ebe tọgbọrọ n'efu na nke dịpụrụ adịpụ. Mgbe igwe mmadụ ahụ nụrụ ya, ha si n'obodo ukwu soro ya n'ukwu. Yeshua wee bịakwute ha, wee hụ nnukwu igwe mmadụ ahụ. O wee nwee ọmịiko n'ebe ha nọ ma gwọọ ọrịa ha. Mgbe oge ruru, ndị na-eso ụzọ ya bịakwutere ya na-asị, ebe a bụ ebe tọgbọrọ n'efu. Oge awa agafeela ugbu a. Hapụ igwe mmadụ ahụ ka ha gaa n'obodo ukwu ma nye ha ndụ. Ma Yeshua sịrị ha, ọ dịghị ha mkpa ịla, nye ha nri. Ha wee sị ya, anyị enweghị ebe a ma ewezuga achịcha ole na ole na azụ abụọ. O wee sị, kpọtaranụ m ha ebe a. O nyere igwe mmadụ ahụ iwu ka ha nọdụ ala n'elu ihe eji esi nri. O lere anya elu wee gọzie, wee guzoro wee nye ndị na-eso ụzọ ya achịcha ahụ. Ndị na-eso ụzọ ya nye igwe mmadụ ahụ. Ha niile riri ihe, afọ jukwara ha. Ha wee jupụta nkata ndị ụfọdụ n'ime iberibe abụọ. Ndị riri ihe dị 5,000 ewezuga ụmụ nwanyị na ụmụaka. Ozugbo e mesịrị, Yeshua manyere ndị na-eso ụzọ ya ka ha banye n'ụgbọ mmiri wee gawa n'ihu ya, ebe ọ na-eziga igwe mmadụ ahụ. Mgbe o zipụrụ igwe mmadụ ahụ, ọ banyere n'ime ụlọ naanị ya ikpe ekpere. Mgbe o ruru mgbede, o guzoro ebe ahụ naanị ya. Ụgbọ mmiri ahụ dị ugbu n'etiti oké osimiri. Ebili mmiri na-akwagharịkwa ya, n'ihi na ifufe na-efe efe. N'awa nke anọ nke abalị, Yeshua bịakwutere ha, na-eje ije n'elu oké osimiri. Mgbe ndị na-eso ụzọ ya hụrụ ya ka ọ na-eje ije n'elu oké osimiri, obi gbawara ha, na-asị, ọ bụ mmụọ. Ha wee tie mkpu n'ụjọ. Ma ozugbo Yeshua gwara ha okwu sị, kpọtanụ ya, nkasi obi, ọ bụ m, atụla egwu. Pita zara ya sị, Onyenwe anyị, ọ bụrụ otu a, hapụ m ka m bịarute n'akụkụ mmiri. O wee sị,
bịa. Mgbe Pita si n'ụgbọ mmiri ahụ pụta, o jere ije n'elu mmiri ịgakwuru Yeshua. Ma mgbe ọ hụrụ oke ifufe, ụjọ tụrụ ya. Ka ọ malitere ime mmehie, o tiri mkpu sị, "Onyenwe anyị, zọpụta m!" Yeshua wee setị aka ya ozugbo, jide ya, sị ya, "Onyenwe anyị, zọpụta m!" Mgbe ha banyere n'ụgbọ mmiri ahụ, ifufe ahụ kwụsịrị. Ndị nọ n'ụgbọ ahụ wee bịa fee ya ofufe sị, "Ọ bụ eziokwu na ị bụ Ọkpara Chineke." Mgbe ha pụrụ, ha bịarutere n'ala Nazaret. Mgbe ndị obodo ahụ matara ya, ha zigara n'ógbè niile gbara ya gburugburu ma kpọtara ya ndị niile na-arịa ọrịa. Ha wee rịọ ya ka o metụ aka ọnụ uwe ya. Ndị niile metụrụ ya aka wee gwọọ ha. Akwụkwọ nke Matiu, isi nke 15. Mgbe ahụ, ndị ode akwụkwọ na ndị Farisii bịakwutere Yeshua ndị si Jerusalem na-asị, "Gịnị mere ndị na-eso ụzọ unu ji agbanwe ọdịnala nke ndị okenye? N'ihi na ha anaghị asa aka ha mgbe ha na-eri achịcha." Ma ọ zara ha sị, "Gịnị mere unu onwe unu ji emebi iwu Chineke site na omenala unu? N'ihi na Chineke enyewo iwu sị, 'Sọpụrụ nna unu na nne unu.' Onye ọbụla na-akọcha nna maọbụ nne maọbụ nne ka ọ nwụọ ọnwụ. Ma unu na-asị, onye ọbụla nke ga-asị nna ya maọbụ nne ya site na onyinye e nyere unu, unu ga-erite uru mgbe niile. Ọ bụrụgodị na ọ sọpụrụghị nna ya maọbụ nne ya, ọ ga-enwere onwe ya. Otu a ka unu mere ka iwu Chineke ghara ịdị ire site n'ọdịnala unu." Ndị ihu abụọ. Aịzaya buru amụma ọma banyere unu sị, "Ndị a na-abịaru m nso n'ọnụ ha ma na-asọpụrụ m n'egbugbere ọnụ ha, ma obi ha dị anya n'ebe m nọ. Ma n'ụzọ ụfọdụ, ha na-efe m ofufe, na-akụzi maka ozizi mmadụ." O wee kpọọ igwe mmadụ ahụ ka ha bịakwute ya sị ya, "Geenụ ntị ma ghọta. Ihe na-abanye n'ọnụ adịghị emerụ mmadụ ahụ, kama ihe si n'ọnụ pụta na-emerụ mmadụ ahụ." Ndị na-eso ụzọ ya bịakwutere ya sị ya, "Ị ghọtaghị na ndị Farisii were iwe mgbe ha nụrụ okwu a?" Ma ọ zara sị, "Osisi ọbụla nke Nna m nke ebighị ebi na-akụghị enweghị ike ịgba mgbọrọgwụ. Hapụnụ ha. Ọ bụ ndị isi na-edu ndị isi. Ọ bụrụkwa na ndị isi eme ka unu kpọọ isi, unu abụọ ga-adaba n'olulu." Pita wee sị, "Ị ghọtaghị na ndị Farisii nwere mwute mgbe ha nụrụ okwu a?" Ọ zara ha sị ya, "Gwa m ilu." Yeshua wee sị, "Ị ka na-enweghị nghọta? Unu ka na-aghọtaghị na ihe na-abanye n'ọnụ na-abanye n'afọ ma tụba ya n'ime iyi? Ma ihe ndị na-esi n'ọnụ apụta na-esi n'obi apụta ma na-emerụ mmadụ. N'ihi na echiche ọjọọ na-esi n'obi apụta: igbu ọchụ, ịkwa iko, izu ohi, ịgba akaebe ụgha, igbu ọchụ. Ndị a bụ ndị na-emerụ mmadụ. Mana iri nri n'aka ịsacha adịghị emerụ mmadụ." Yeshua wee pụọ gaa n'ụsọ mmiri Taịa na Saịdọn. Lee, otu nwanyị Kenan si n'ụsọ mmiri ndị ahụ pụta wee tie mkpu sị, "Ọ bụ m na-ekwu okwu, meere m ebere, Onyenwe anyị, nwa Devid. Ada m na-arịa ọrịa nke ukwuu." Ma ọ zaghị okwu ya. Ndị na-eso ụzọ ya bịakwutere ya wee rịọ ya si n'azụ ya. Ma ọ zara sị, "M na-eme, zipụ ya."
n'ihi na ọ na-eti mkpu ma ewezụga atụrụ furu efu nke ụlọ Izrel. Ma ọ bịarutere nso wee kpọọ isiala nye ya, na-asị, "Onyenwe anyị, nyere m aka." Ọ zara sị, "Ọ dịghị mma ịnara achịcha ụmụaka tụbara ya ụmụ." Ma ọ zara sị, "N'ezie, Onyenwe anyị, mana n'ezie ụmụntakịrị na-eri ọka nke si na tebụl nna ha ukwu daa." Yeshua zara sị, "Nwanyị, okwukwe gị dị ukwuu, ka o wee dịrị gị dị ka ị chọrọ." A gwọrọ nwa agbọghọ ahụ ozugbo ahụ. Yeshua wee si n'ebe ahụ pụọ wee bịaruo nso oke osimiri Galili, wee rigoro n'ugwu wee nọdụ ala n'ebe ahụ. Ọtụtụ mmadụ bịakwutere ya, kpọrọ ndị ọrịa, ndị ìsì, ndị ogbe, ndị nkwarụ na ọtụtụ ndị ọzọ. Ha tụbara ha n'akụkụ Yeshua, onye gwọrọ ha. Nke a mere ka igwe mmadụ ahụ nwee mmasị ịhụ ndị ogbe ka ha na-ekwu okwu, ndị nkwarụ ka ha dị mma, ndị mkpọchi na-aga, ndị ìsì na-ahụkwa ụzọ. Ha wee nye Chineke Izrel otuto. Yeshua wee kpọọ ndị na-eso ụzọ ya ka ha bịakwute ya, sị, "Enwere m ọmịiko n'ebe igwe mmadụ a nọ, n'ihi na ha anọọla ụbọchị 3 n'ebe m nọ. Ha enweghịkwa ihe ha ga-eri. Achọghịkwa m ka ha laa n'ọnụ, ka ha ghara ịda mba n'ụzọ." Ndị na-eso ụzọ ya jụrụ ya sị, "Ebee ka anyị ga-enweta achịcha zuru oke n'ọzara, nke ga-ezuru igwe mmadụ dị otu a?" Yeshua sịrị ha, "Olee achịcha ole ka unu nwere?" Ha zara sị, "10 na azụ ole na ole." O wee nye igwe mmadụ ahụ iwu ka ha nọdụ ala. O wee were achịcha 2 na azụ ahụ kelee Chineke, kewaa ha, nye ndị na-eso ụzọ ya, nyekwa igwe mmadụ ahụ. Ha niile riri ihe, afọ jukwara ha. Ha wee chịkọta iberibe fọdụrụ, nkata 10. Ndị riri ihe dị 4,000. Ma ewezụga ụmụ nwanyị na ụmụaka. Yeshua wee zipụ igwe mmadụ ahụ buru ụgbọ mmiri ahụ bịarute n'akụkụ Magdala. Akwụkwọ nke Matiu, isi nke 16. Mgbe ahụ ndị Farisii na ndị Sadusii bịara nwaa ya ọnwụnwa, na-achọ ka o gosi ha ihe ịrịba ama sitere n'elu. Ma ọ zara sị ha, "Mgbe anyasị ruru, unu na-asị, 'Ọ dị mma,' n'ihi na akpụkpọ ahụ unu na-acha ọbara ọbara. N'ụtụtụ unu na-asị, 'Ụbọchị ahụ ga-abụ oke ifufe,' n'ihi na eluigwe na-acha ọbara ọbara ma dị ala. Ndị ihu abụọ, unu maara etu esi amata ihu eluigwe ma ghara ịghọta ihe ịrịba ama nke oge. Ọgbọ ọjọọ na-akwa iko na-achọ ihe ịrịba ama, mana agaghị enye ha ihe ịrịba ama ọzọ karịa nke onye amụma Jona. Ya mere, ọ hapụrụ ha wee pụọ. Mgbe ndị na-eso ụzọ ya bịarutere n'ụsọ mmiri ọzọ, ha chefuru iwere achịcha. Mgbe ahụ ọ sịrị ha, "Lezienụ anya, kpacharanụ anya maka iwu ndị Farisii na ndị Sadusii." Ha na-arụrịta ụka n'etiti onwe ha na-asị, "Ọ bụ n'ihi na anyị ewetaghị achịcha?" Ma Yeshua mara ihe ndị a gwara ha. "Gịnị mere unu ji na-eche otu a n'etiti onwe unu n'ihi na unu wetara achịcha? Unu amatabeghị ma cheta oge mbụ e nwere 5,000 na nkata ole ka unu wetara? Ma ọ bụ n'ime achịcha 10 ahụ, mgbe 4,000 dị, nkata ole ka unu chịkọtara? Gịnị mere unu amaghị na agwaghị m unu ihe ọbụla gbasara achịcha ka unu wee kpachara anya maka iwu nke ndị Farisii na ndị Sadusii?" Ha wee ghọta na ọ gwaghị unu ka unu kpachara anya maka achịcha
n'ihi na ozizi nke ndị Farisii na ndị Sadusii. Mgbe Yeshua bịarutere n'ụsọ osimiri Sisaria Filipi, ọ jụrụ ndị na-eso ụzọ ya sị, "Onye ka ndị mmadụ na-ekwu na m bụ Nwa nke Mmadụ?" Ha zara sị, "Ụfọdụ na-asị, Jọn onye na-eme baptizim, ndị ọzọ na-asị Elaịja, ndị ọzọ na-asịkwa Jeremaya ma ọ bụ otu n'ime ndị amụma." Ọ sịrị ha, "Ma unu onwe unu na-asị na m bụ onye?" Simon Pita zara sị, "Ị bụ Yeshua ọkpara Chineke." Na-achị ọchị. Yeshua zara sị ya, "Ngọzi na-adịrị gị Simon nwa Jona, n'ihi na anụ ahụ na ọbara ekpughebeghị ya nye gị, kama ọ bụ nna m nke bi n'eluigwe. Ana m asịkwa gị, ị bụ Pita, n'ebe a ka m ga-ewu ụlọ nzukọ m. Oke ifufe nke hel agaghịkwa egbochi ma ọ bụrụ na a ga-enye gị mkpịsị ugodi nke alaeze eluigwe. Ihe ị ga-eke n'ụwa ga-ekekwa n'eluigwe, ihe ị ga-atọpụ n'ụwa ga-atọpụkwa n'eluigwe." Mgbe ahụ o nyere ndị na-eso ụzọ ya iwu ka ha ghara ịgwa onye ọbụla na ya bụ Yeshua. Site n'oge ahụ gaa n'ihu, Yeshua malitere ime ka o doo ndị na-eso ụzọ ya anya na ya ga-aga Jerusalem wee taa ọtụtụ ahụhụ maka ndị okenye, ndị nchụaja na ndị ode akwụkwọ. A ga-ebukwa ya ma bilie ya ọzọ n'ụbọchị nke 13. Mgbe ahụ Pita kpọrọ ya gaa n'akụkụ wee malite ịbara ya mba na-asị, "Onyenwe anyị, meere onwe gị ebere, nke a agaghị eme gị." O wee tụgharịa sị Pita, "Si n'ebe m nọ pụọ Setan, ị bụ ihe na-eme m ihere, n'ihi na ị ghọtaghị ihe Chineke kama ihe nke mmadụ." Yeshua wee sị ndị na-eso ụzọ ya, "Ọ bụrụ na onye ọbụla chọrọ iso m, ya hapụ onwe ya, buru obe ya soro m. N'ihi na onye ọbụla chọrọ ịzọpụta ndụ ya ga-atụfu ya. Onye ọbụla tụfuru ndụ ya n'ihi m ga-achọta ya. N'ihi na uru dị aṅaa ka mmadụ ga-erite iji merie ụwa dum, ọ bụrụ na ọ tụfuo ndụ mkpụrụ obi ya? Ma ọ bụ gịnị ka mmadụ ga-enye gị dị ka ụgwọ ọrụ nke mkpụrụ obi ya? N'ihi na Nwa nke Mmadụ ga-abịa n'ebube nke Nna ya na ndị mmụọ ozi ya. Mgbe ahụ, ọ ga-akwụghachi onye ọbụla dịka omume ya si dị. N'ezie, ana m asị unu na e nwere ụfọdụ n'ime ndị guzo ebe a bụ ndị na-agaghị edeta ọnwụ ire ruo mgbe ha ga-ahụ Nwa nke Mmadụ ka ọ na-abịa n'alaeze ya." Akwụkwọ nke Matiu, isi nke 17. Mgbe ụbọchị 6 gasịrị, Yeshua kpọrọ Pita, ndị dara ngwụrọ na nwanne ya nwoke, duru ha gaa n'ugwu dịpụrụ adịpụ. O wee gbanwee n'ihu ha, ihu ya na-enwu dịka anyanwụ, uwe ya dịka ọcha dịka ìhè. Ma lee, Mozis na Elaịja pụtara n'ihu ha, na-agwa ya okwu. Pita wee zaa Yeshua sị, "Onyenwe anyị, ọ dị mma na ị nọ ebe a. Ọ bụrụ na ị chọrọ ka anyị wuo ụlọ ntu 3 ebe a, otu maka gị, otu maka Mozis, otu maka Elaịja." Mgbe ọ ka nọ na-ekwu okwu, lee, igwe ojii na-enwu gbaa kpuchiri ha. Olu si n'igwe ojii ahụ pụta na-asị, "Onye a bụ ọkpara m mara mma, onye m nwere obi ụtọ na ya, gee ya ntị." Mgbe ọ nụrụ ya, nke a ndị na-eso ụzọ ya tụbara n'ihu ha wee sị, "Bilienụ, unu ebuliela elu." Egwu tụrụ ha. Yeshua metụrụ ha aka wee sị, "Ụjọ tụrụ ha."
Mgbe anya ha hụrụ onye ọbụla ma ewezụga Yeshua, ha si n'ugwu ahụ rịdata. Yeshua gwara ha ka ha ghara ikpughe ọhụ ahụ nye onye ọbụla ruo mgbe Nwa nke Mmadụ ga-esi n'ọnwụ bilie. Ndewo ya na Elaịja ga-abụrịrị ndị Juu jụrụ ya sị, gịnị mere Yeshua ji zaa ha? Ndị Juu ha na-asị, bịa mbụ, Elaịja ga-ebu ụzọ bịa. Ee, m ga-asị unu, Elaịja ga-ebu ụzọ bịa, ma ọ dịghị onye ọbụla edere. Ma asị m unu na Elai mere Jọn ebere, otu o si mee ya ihe ha chọrọ, Nwa nke Chineke mekwara ha ihe. Mgbe ahụ ndị na-eso ụzọ ya kwetara na ọ na-agwa ha okwu banyere Jọn Baptist. Mgbe ha bịarutere igwe mmadụ ahụ, otu nwoke bịakwutere ya wee daa n'ụkwụ ya na oke wee sị, Onyenwe anyị, obi adịghị m mma nwa m n'ihi na ọ na-etinye ya n'ọkụ mgbe na-abanyekwa n'ime mmiri mgbe. Ekuru m ya gaa n'ebe ndị na-eso ụzọ gị nọ, mana ha enweghị ike ịgwọ ya. Mgbe ahụ Yeshua zara sị, ọgbọ na-enweghị okwukwe na nke gbagọrọ agbagọ, ruo ole mgbe ka unu ga-anọ ruo ogologo oge ka m ga-eme ka unu taa ahụhụ dị ukwuu n'ebe m nọ? Yeshua bara nkọcha ahụ mba, o wee si n'ebe ọ nọ pụọ. Ọ gwakwara nwatakịrị ahụ n'oge awa ahụ. Mgbe ahụ ndị na-eso ụzọ ya bịakwutere Yeshua wee sị, gịnị mere anyị enweghị ike ịchụpụ ya? Yeshua zara ha sị, n'ihi na unu ekweghị ekwe. N'ihi na n'ezie, ana m asị unu, ọ bụrụ na unu nwere okwukwe dịka mkpụrụ mọstad, unu ga-asị ugwu a, gaanụ ebe ahụ, ọ ga-eguzokwa ọzọ. Ọ dịghịkwa ihe ga-ekwe omume nye unu, ma ụdị a agaghị apụ ma ọ bụ site n'ekpere. Galili Yeshua wee sị ha, nwa nke ibu ọnụ ga-enyefekwa ha n'aka mmadụ, ha ga-egbukwa ya, mana ụbọchị nke 13 ọ ga-ebili ọzọ. Ha wee nwee mwute nke ukwuu. Mgbe ha bịarutere Kapanọm, ndị natara ego maka nnụnụ bịakwutere Pita wee sị ya, onye nwe unu ọ naghị akwụ ụgwọ maka nnụnụ ahụ? Ọ zara sị, ee. Mgbe ọ banyere n'ụlọ, Yeshua jụrụ ya sị, gịnị ka ị chere, Simon? Ndị eze ụwa na-anara ụtụ isi ma ọ bụ ego maka nnụnụ ahụ n'aka ụmụ ha ma ọ bụ n'aka ndị mba ọzọ? Pita zara ya sị, site n'aka ndị mba ọzọ. Yeshua wee sị ya, mgbe ahụ ụmụaka ga-enwere onwe ha, ka ị ghara ime ka ha sọọ ngọngọ. Gaa n'ime oke osimiri tụba azụ mbụ nke na-abịa mgbe ị meghere ọnụ gị. Ị ga-ahụ otu mkpụrụ ego pence 25, were ya nye ha maka mụ na gị. Akwụkwọ nke Matiu, isi nke 18. N'oge ahụ, ndị na-eso ụzọ Yeshua bịakwutere ya wee jụọ ya sị, onye ka ọ bụ onye kachasị ukwuu n'alaeze Chineke? Yeshua kpọrọ otu nwatakịrị wee tinye ya n'etiti ha wee sị, n'ezie asị m unu, ọ bụrụ na emeri unu ma unu dịka ụmụntakịrị, unu agaghị abanye n'alaeze eluigwe. Ya mere, onye ọbụla ga-eweda onwe ya ala dịka nwatakịrị a, ọ ga-abụ onye kachasị ukwuu n'alaeze eluigwe. Onye ọbụla ga-anabata otu n'ime ụmụntakịrị ndị a n'aha m ga-anabatakwa m. Ma onye ọbụla ga-emejọ otu n'ime ụmụntakịrị ndị a nke tolitere n'ime m, ọ ga-akara ya mma ma akwụnye nkume igwe nri n'olu ya ma mịkpọọ ya n'ime omimi nke oke osimiri. Ka ụwa bụrụ ọnụ n'ihi mmejọ, n'ihi na ọ dị mkpa ka mmejọ bịa, mana bụrụ onye a bụrụ ọnụ ka onye mmejọ si abịa.
Ya mere, ọ bụrụ na aka gị maọbụ ụkwụ gị ga-akpata gị ịkpasu iwe, bepụ ha ma tụfuo ha n'ebe ị nọ. Ọ ka mma ka ịbata n'ime onwe gị aka abụọ maọbụ ụkwụ abụọ ma tụba gị na ndụ, maọbụ nwee nkwarụ karịa ịdọpụ ya ma tụfuo ya n'ebe ị nọ. Ọ ga-abara gị uru n'ọkụ ebighị ebi. Ọ bụrụkwa na anya gị ga-afụ gị ụfụ ka ịbanye na ndụ n'otu anya, ma nwee anya abụọ atụba n'ọkụ ala mmụọ, hụkwa na ị gaghị eleda otu n'ime ụmụntakịrị ndị anya, n'ihi na ana m asị unu na n'eluigwe ndị mmụọ ozi ha na-ele anya n'ihu Nna m nke bi n'eluigwe mgbe niile. N'ihi na Nwa nke Mmadụ bịara ịzọpụta ihe furu efu. Olee otú unu chere na ọ bụrụ na mmadụ nwere 100 atụrụ, otu n'ime ha eduhie, ọ gaghị ahapụ 99 n'ime ha ma gaa n'ugwu ịhụ onye ahụ gahiere ụzọ? Ọ bụrụkwa na ọ chọta ya, n'ezie, unu na onye na-eche banyere atụrụ ahụ karịa 99 ndị na-enweghị ụzọ. Ya mere, ọ bụghị uche Nna unu nke bi n'eluigwe ka otu n'ime ụmụntakịrị ndị a laa n'iyi. Ọzọkwa, ọ bụrụ na nwanne gị eme gị ihe ọjọọ, gakwuru ya ma gwa ya ihe ọjọọ ya n'etiti gị na ya naanị. Ọ bụrụ na ọ nụrụ gị, ị merela nwanne gị nwoke. Ma ọ bụrụ na o geghị gị ntị, kpọrọ 1 maọbụ abụọ gaa, ka ọnụ ndị akaebe 2 maọbụ 3 wee kwado okwu ọbụla. Ọ bụrụkwa na ọ jụ ige ha ntị, kpọga ya na chọọchị. Ọ bụrụkwa na ọ jụ ige ntị na chọọchị, ka ọ dịrị gị ka onye mba ọzọ na onye na-azọ ọkwa. N'ezie, asị m unu, ihe unu kekọtara n'ụwa a ga-adị n'eluigwe, ihe unu tọpụrụ n'ụwa a ga-atọpụkwa n'eluigwe. Ọzọkwa, agwa m unu n'ezie na ọ bụrụ na mmadụ 2 n'ime unu ekwekọrịta n'ụwa gbasara ihe ọbụla, ihe ha chọrọ ga-esi n'aka Nna m nke bi n'eluigwe nye ha. N'ihi na ebe mmadụ 2 maọbụ 3 zukọtara n'aha m, m nọ ebe ahụ n'etiti ha. Pita wee bịakwute ya sị, Onye ozizi, ugboro ole ka nwanne m nwoke ga-emehie megide m ga-agbaghara ya? Ruo ugboro 10? Yeshua zara ya sị, anaghị m asị gị ruo ugboro 10, ruo ugboro 70. Ya mere, a na-atụnyere alaeze eluigwe dịka eze nke chọrọ ịza ajụjụ banyere ndị ohu ya. Mgbe ọ malitere ịgbakọ ego, a kpọtara otu onye n'aka onye o ji ya ụgwọ, mana ruo 110. Ebe ọ bụ na ọ ga-akwụ ụgwọ, onwe ya nyere iwu ka ọ kwụọ ya na nwunye ya kwa, ka ọ kwụọ ego ahụ. Ya mere, ụmụ ya na ihe niile o nwere na-asị, Onyenwe anyị, wepụ iwe ohu gị dara n'ala ma fee m ofufe. M ga-akwụ gị ihe niile. Mgbe ahụ, Onyenwe anyị nke ebere wee tọhapụ ya. Ọ dịghịkwa ihe ọbụla o mere ma ọ mara ya ikpe mkpọrọ. Mgbe ohu ahụ lara, ọ hụrụ otu n'ime ndị ohu ya ji ya 100 pence. O tinyere aka ya na ya ma maa ya jijiji na-asị, kwụọ m ihe iji. Mgbe ahụ, ohu ya dara n'ụkwụ ya wee rịọ ya sị, mee ka iwe gị dajụọ n'ebe m nọ. M ga-akwụ gị ihe niile. Ma ọ chọghị, kama ọ tụbara ya n'ụlọ mkpọrọ ruo mgbe ọ kwụchara ego a ga-ewepụ. Mgbe ndị ohu nwamba ya ndị ọzọ nụrụ ihe merenụ, ha nwere mwute nke ukwuu. Ha wee bịa
kọrọ onye nwe ha ihe niile merenụ. Mgbe ahụ, onye nwe ya kpọrọ ya ka ọ bịakwute onwe ya wee sị, "O ajọ ohu, agbagharala m gị ihe niile i mere, n'ihi na ị rịọrọ m ekpere. Ọ bụghịkwa na ị kwesịrị imere ohu ibe gị ebere dị ka m mere gị ebere?" Mgbe ahụ, onye nwe ya were iwe wee nyefee ya n'ahụhụ ruo mgbe ọ ga-akwụghachi ya ihe niile o ji. Otu ahụ ka Nna m nke ebighị ebi ga-emekwara unu, ọ bụrụ na unu agbagharaghị nwanne unu onye ọbụla n'ime unu ụgwọ ya. Akwụkwọ nke Matiu, isi nke 19. Mgbe Yeshua kwusịrị okwu ndị a, ọ si Galili na onye nwe anyị pụọ. Ọtụtụ igwe mmadụ soro ya bịarute n'akụkụ osimiri Judia n'ofe wee gwọọ ha. Mgbe ahụ ọ bịara na-asị, o ziri ezi ka nwoke hapụ onye ya na ya bụ ndị Farisii na-anwa ya na nwunye ya ọnwụnwa n'oge ọbụla? Ọ zara sị ha, unu agụbeghị na onye kere ha na mbụ mere ha nwoke? O wee sị, ya mere nwoke ga-ahapụ nna ya, kewapụ ya na nwunye ya, ha abụọ ga-abụ otu anụ ahụ. Ya mere ha abụghị mmadụ. Ya mere kewapụ ihe Chineke jikọtara ọnụ. Ha sịrị ya, gịnị mere Mozis ji nye iwu ka a gbaa alụkwaghịm ma wepụ nwaanyị ahụ? N'ihi obi ike unu ka unu gwara ha sị, Mozis n'ihi ikewapụ nwunye unu, mana site na mbido ọ bụghị otu a. Ya mere ana m asị unu, onye ọbụla nke hapụrụ nwunye ya ma ewezuga n'ihi ịkwa iko wee lụọ onye ọzọ na-akwa iko. Onye ọbụla nke lụrụ nwaanyị agbara alụkwaghịm na-akwa iko. Mgbe ahụ ndị na-eso ụzọ ya sịrị ya, ọ bụrụ na ihe dị otu a n'etiti nwoke na nwaanyị, ọ dịghị mma ịlụ di. Ma ọ sịrị ha, mmadụ niile agaghị anabata ihe a, naanị ndị e nyere ya, n'ihi na e nwere ndị ọnaozi a mụrụ site n'afọ nne ha, e nwekwara ndị ọnaozi a chụpụrụ n'ime ha, e nwekwara ndị ọnaozi a chụpụrụ n'ime ha maka alaeze eluigwe. Onye ọbụla nwere ike ịnara nke a, ya nara ya. Mgbe ahụ e kpọtara ụmụntakịrị n'ebe ọ nọ, ka o wee bikwasị ha aka ya ma kpee ekpere. Ndị na-eso ụzọ ya wee bara ha mba. Ma Yeshua sịrị, hapụnụ ụmụntakịrị ka ha bịarute m, n'ihi na alaeze Chineke bụ nke ndị dị otu a. Mgbe o bikwasịrị ha aka, ọ pụrụ. Ma lee, otu onye bịara wee sị ya, onye ozizi ọma, gịnị ka ezi ihe ga-eme iji nweta ndụ ebighị ebi? O wee zaa ya sị, gịnị mere i ji akpọ m ezi onye? Ọ dịghị onye dị mma ma ewezuga otu, ya bụ Chineke. Mana ọ bụrụ na ị chọrọ ịbanye na ndụ, debe iwu gị. O wee sị ya, olee ndị? Yeshua wee sị, ndị a: egbula mmadụ, akwala iko, ezula ohi, agbala akaebe ụgha, sọpụrụ nna gị na nne gị, hụkwa onye agbata obi gị n'anya dịka onwe gị. Nwaokorobịa ahụ sịrị ya, ana m edebe ihe ndị a niile site na nwata m. Gịnị ka m na-efu? Yeshua sịrị ya, ọ bụrụ na ị chọrọ izu oke, gaa ree ihe ị nwere nye ndị ogbenye, ị ga-enwekwa akụ n'eluigwe. Bịa soro m. Mgbe nwaokorobịa ahụ nụrụ okwu ndị a, ọ lara na mwute n'ihi na o nwere ọtụtụ ihe onwunwe. Yeshua wee sị ndị na-eso ụzọ ya, n'ezie asị m unu, ọ ga-esiri onye ọgaranya ike ịbanye n'alaeze Chineke. Ọzọkwa, ana m asị unu na ọ dị mfe ka kamel ịgafe n'anya agịga karịa ka ọgaranya kwụọ alaeze Chineke.
Mgbe ndị na-eso ụzọ ya nụrụ nke a, ha tụrụ ha n'anya nke ukwuu wee sị, "Onye ka a ga-egbu?" Yeshua lere ha anya wee sị, "Nke a agaghị ekwe omume n'ebe mmadụ nọ, mana n'ebe Chineke nọ, ihe niile kwere omume." Pita wee zaa sị ha, "Lee, anyị ahapụla ihe niile ma soro unu. Gịnị ka anyị ga-enweta?" Yeshua wee sị ha, "N'ezie, ana m asị unu, mgbe Nwa nke Mmadụ ga-anọdụ n'ala n'ocheeze nke alaeze ya, unu ndị soworo m n'ọdịda ọzọ ga-anọdụkwa n'ocheeze abụọ ma kpee ebo abụọ nke Izrel ikpe. Onye ọbụla nke hapụrụ ụlọ, ụmụnna m, ụmụnne m nwanyị, nna, nne, nwunye, ụmụ maọbụ ala n'ihi aha m, ọ ga-enweta 100 ọkpụkpụ ma keta ndụ ebi ebi. Ma otu n'ime ndị mbụ ga-abụ ndị ikpeazụ, ndị ikpeazụ ga-abụkwa ndị mbụ." Akwụkwọ nke Matiu, isi nke 20. N'ihi na alaeze eluigwe dị ka otu ube nke na-apụ n'isi ụtụtụ iji were ndị ọrụ n'ogige ya. O kwekọrịtara na ndị ọrụ ahụ maka peni otu ụbọchị wee ziga ha n'ubi vaịn ya. Ihe ndị ka awa nke atọ, ọ pụrụ wee hụ ndị ọzọ ka ha na-arahụ ụra n'ahịa. O wee sị ha, "Gaanụ n'ubi vaịn m ga-enye unu ihe ziri ezi." Ha wee pụọ. Mgbe ahụ ọ pụrụ n'ihe dị ka awa nke 6 na nke 9 wee mee otu ihe ahụ. N'ihe dị ka awa nke 11, ọ hụrụ ndị ọzọ ka ha na-arahụ ụra wee sị ha, "Gịnị mere unu ji na-arahụ ụra ebe a ụbọchị niile?" Ha zara ya sị, "N'ihi na ọ dịghị onye gụrụ onye ọbụla ọrụ." Ọ sịrị ha, "Unu onwe unu ga-abanyekwa n'ubi vaịn m wee nata ihe ziri ezi." Mgbe oge ruru, onye nwe ubi vaịn ahụ gwara onye na-elekọta ya sị, "Kpọọ ndị ọrụ ahụ, nye ha ụgwọ ọrụ ha, malite na nke ikpeazụ ruo mgbe unu ga-abịa na nke mbụ." Ndị e were n'ọrụ ihe dị ka awa nke 11 bịara, onye ọbụla natara otu ụlọ mkpọrọ. Mgbe ndị mbụ bịara, ha chere na ha ga-anata ihe karịrị nke ahụ, mana onye ọbụla n'ime ha natakwara otu mkpụrụ ego. Mgbe ha natara ha, ha tamuru ntamu megide onye nwe ụlọ ahụ sị, "Ndị ikpeazụ a rụrụ ọrụ naanị otu awa. Ị tụkwara ha na ndị buru ibu arọ na ọrụ nke ụbọchị." Ọ zara otu n'ime ha sị, "Enyi m, emebeghị m gị ihe ọjọọ. I kweghị m ka m kwụọ gị pen. Were ihe nke a gị gawa. Aga m enye gị nke ikpeazụ ihe ahụ. Ọ bụghị iwu ka m mee ihe m chọrọ site n'ihe m nwere. Anya gị adịghị ike n'ihi na m dị mma." Ya mere, ndị ikpeazụ ga-abụ ndị mbụ, ndị mbụ ga-abụkwa ndị ikpeazụ. N'ihi na a kpọrọ ọtụtụ, mana ole na ole ka a họpụtara. Mgbe ahụ, Yeshua gara Jerusalem, kpọrọ ndị na-eso ụzọ ya abụọ n'okporo ụzọ wee sị ha, "Lee, anyị na-aga Jerusalem. A ga-enyefekwa Nwa nke Mmadụ n'aka ndị isi nchụaja na ndị odeakwụkwọ. Ha ga-amakwa ya ikpe ọnwụ. Ha ga-enyefekwa ya n'aka ndị mba ọzọ ka ha mee ya ihe ọchị, pịa ya ihe, kpọgide ya n'obe, ma n'ụbọchị nke atọ ọ ga-ebili ọzọ." Mgbe ahụ, nne ụmụ Zebedi na ụmụ ya bịakwutere ya, bụ ndị fere ya ofufe ma rịọ ya ihe ụfọdụ. Ọ sịrị ya, "Gịnị ka ị chọrọ?" Ọ zara ya sị, "Ị chọrọ ka ụmụ abụọ a nọdụ ala, otu n'aka nri gị, otu nke ọzọ n'aka ekpe gị n'alaeze gị?"
Yeshua zara sị, unu amaghị ihe ị na-arịọ. Unu nwere ike ịṅụ iko m ga-aṅụ, emekwa unu baptizim na baptizim m ga-eme. Ha zara ya sị, anyị nwere ike. Ha si Jeriko pụọ, ọtụtụ mmadụ soro ya. Ụmụ Zebedi na ụmụ ya ndị ikom ndị fere ofufe ma chọọ ihe n'aka ya. Ọ jụrụ ya sị, gịnị ka ị chọrọ? Ọ zara sị, ka ụmụ m abụọ a nọdụ ala, otu n'aka nri anyị, nke ọzọ n'aka gị n'alaeze gị. Yeshua zara sị, unu amaghị ihe unu na-arịọ. Unu nwere ike ịṅụ iko m ga-aṅụ ma mee baptizim n'ụzọ kwesịrị ekwesị m ga-eme baptizim. Ha zara ya sị, anyị nwere ike. O wee sị ha, unu ga-aṅụ iko m dịka onyinye. Aga m emekwa unu baptizim na baptizim nke a ga-eme m baptizim. Kama ịnọdụ ala n'aka nri m na aka ekpe m abụghị maka m, kama a ga-enye ya nye ndị maọbụ ndị nna m kwadebere ya. Mgbe mmadụ 10 ndị ọzọ nụrụ ya, ha were iwe megide ụmụnne abụọ a. Yeshua wee kpọọ ha n'onwe ya sị, anyị maara na ndị mba ọzọ na-achị ha, ndị ukwu na-achịkwa ha, ma ọ gaghị adị otu ahụ n'etiti unu. Kama onye ọbụla chọrọ ịbụ onye ukwu n'etiti unu ga-eme ohu unu. Onye ọbụla ga-abụ onye isi n'etiti unu ga-abụ onye na-ejere unu ozi. N'ihi na nwa nke mmadụ abịaghị ka e jee ozi ya, kama ka o jee ozi ma nye ndụ ya maka ihe mgbapụta nke ọtụtụ mmadụ. Ndị isi abụọ si Jeriko pụọ, igwe mmadụ wee soro ya. Ma lee, ndị isi abụọ nọ ọdụ n'akụkụ ụzọ. Mgbe ha nụrụ na Yeshua na-agafe, ha tiri mkpu sị, Onyenwe anyị, nwa David, meere ha ebere. Igwe mmadụ ahụ bara ha mba, nke mere na ha ezughị ike, ma ha tikwuru mkpu sị, Onyenwe anyị, nwa David, meere m ebere. Yeshua wee kwụsị kpọọ ha sị, gịnị ka unu chọrọ ka m mee unu? Ha sịrị ya, Onyenwe anyị, mee ka anya anyị meghee. Yeshua n'ihi ọmịiko metụrụ ha aka. Ozugbo anya ha hụrụ ụzọ wee soro ya. Akwụkwọ nke Matiu, isi nke 21. Mgbe ha rutere Jerusalem na Betani n'ugwu Oliv, Yeshua zigara ndị na-eso ụzọ abụọ sị ha, gaanụ n'obodo dị n'ihu unu. Ozugbo ahụ unu ga-ahụ ịnyịnya ekegidere na nwa ịnyịnya ya na ya, tọpụ ha ma kpọtara m ha. Ọ bụrụ na onye ọbụla jụọ unu mba, zaa na Onyenwe anyị chọrọ ha. Ozugbo ahụ ọ ga-ahapụ ha ka ha laa. E mere ihe a niile ka ihe onye amụma kwuru wee mezuo. Gwa ada Zayọn, lee, eze gị na-abịakwute gị, yi uwe ma nọdụ ala n'elu osisi, n'elu akwa mgbochi, ukwu osisi ekegidere ya na yoku. Mgbe ahụ ndị na-eso ụzọ ya gara mee dịka Yeshua nyere ha n'iwu. Ha wee kpọta ịnyịnya ahụ na nwa ịnyịnya ahụ, yikwasị ha uwe ma kpọlite ha. Ọtụtụ mmadụ wee tọgbọ n'okporo ụzọ. Ndị ọzọ gbuturu alaka osisi ma chụpụ ha n'okporo ụzọ. Ihe ọzọkwa bụ na ndị gara n'ihu na ndị na-eso ụzọ tiri mkpu sị, Hozana nye nwa David, onye a gọziri agọzi ka onye na-abịa n'aha Onyenwe anyị. Hozana nye unu ndị nọ n'eluigwe kachasị elu. Mgbe ọ bịarutere Jerusalem, obodo ahụ dum jupụtara n'ọgba aghara na-asị, onye bụ nwoke a? Ndị mmadụ wee sị, onye a bụ Yeshua, onye amụma si Nazaret na Galili. Yeshua wee banye n'ụlọ nsọ Chineke
wee chụpụ ndị niile na-ere ma na-azụ ihe n'ụlọ nsọ, wee kwatuo tebụl ndị na-agbanwe ego na ụlọ ahịa nke ndị na-ere onyinye. O wee sị ha, edere sị, a ga-akpọ ụlọ m ụlọ ekpere, mana unu emeela ya ọgba nke ndị ọkammụta okpukpe. Ndị isi na ndị ọrịa bịakwutere ya n'ụlọ nsọ, ọ gwọrọ ha. Ma mgbe ndị isi nchụaja na ndị odeakwụkwọ ahụ hụrụ ọrụ ebube ndị o mere na ụmụaka na-ebe akwa n'ụlọ nsọ na-asị, Hozana nye nwa David, iwe were ha. Ha wee sị ya, ị maara ihe ndị a na-ekwu? Yeshua zara ha sị, ee, unu agụghị na unu mere ka ọtụtụ zuo oke site n'ọnụ ụmụ ọhụrụ na ụmụ ọhụrụ. O wee hapụ ha wee si n'obodo ahụ pụọ gaa Betani wee biri n'ebe ahụ. N'ụtụtụ ka ọ na-alọghachi n'obodo ahụ, agụụ jidere ya. Mgbe ọ hụrụ otu osisi fig n'okporo ụzọ, ọ bịarutere ya nso. Ọ hụghị ihe ọbụla n'ebe ahụ ma ewezụga akwụkwọ, wee sị ya, site ugbu a gaa n'ihu, mkpụrụ agaghị eto n'ahụ unu ọzọ. Ozugbo ahụ, osisi fig ahụ kpọnwụrụ akpọnwụ. Mgbe ndị na-eso ụzọ ya hụrụ ya, ha tụrụ ha n'anya na-asị, lee ka osisi fig ahụ si kpọnwụọ. Yeshua zara ha sị, n'ezie, asị m unu, ọ bụrụ na unu nwere okwukwe ma ghara inwe obi abụọ, ọ bụghị naanị unu ga-eme ihe m mere osisi fig ahụ, kama ọ bụrụkwa na unu asị ugwu a, wepụ ya tụba ya n'oké osimiri, ọ ga-eme. Ihe ọbụla unu rịọrọ n'ekpere, ọ bụrụ na unu abanyela n'ụlọ nsọ, ma unu ga-anata. Mgbe ndị nchụaja na ndị okenye nke ndị mmadụ bịakwutere ya ka ọ na-ezi ihe, ọ bụkwa ya. O kwuru sị, olee ikike unu ji eme ihe ndị a? O nyere unu ikike a? Yeshua zara ha sị, m ga-ajụkwa unu otu ihe, ma ọ bụrụ na unu ga-agwa m ga-agwakwa unu ikike m ji eme ihe ndị a. Baptizim Jọn, ebee ka o si bịa? Site n'aka ya ka ọ bụ site n'aka mmadụ? Ha wee tụgharịa uche n'etiti onwe ha sị, ọ bụrụ na anyị asị n'aka ya, ọ ga-agwa anyị, gịnị mere unu emeghị ya baptizim? Ma ọ bụrụ na anyị asị site n'aka mmadụ, anyị na-atụ egwu igwe mmadụ ahụ, n'ihi na ha niile were Jọn dị ka onye amụma. Ha wee zaa Yeshua sị, anyị enweghị ike ikwu. O wee sị ha, agaghị m agwa unu ikike m ji eme ihe ndị a. Ma gịnị ka unu chere? Otu nwoke nwere ụmụ nwoke abụọ. O wee bịakwute nke okenye wee sị ya, nwa m, gaa rụọ ọrụ taa n'ubi vaịn m. Ma ọ zara, agaghị m arụ ọrụ. Mana o chegharịrị wee gaa. O wee bịakwute nke abụọ, kwuo otu ihe ahụ. O wee zaa sị, m ga-eme ya maazị, mana ọ gaghị. Onye n'ime ha abụọ mere ihe nna ha chọrọ? Ha sịrị ya, nke mbụ. Yeshua sịrị ha, n'ezie asị m unu, ndị na-ana ụtụ na ndị akwụna ga-aga n'ihu unu n'alaeze Chineke, n'ihi na Jọn bịakwutere unu n'ụzọ ezi omume, ma unu anụghị ya. Mana ndị na-ana ụtụ na ndị akwụna nụrụ ya. Ọ bụ ezie na unu kwuru otu a, unu echegharịghị mgbe e mesịrị ka unu wee nụ ya. Geenụ ntị n'ilu ọzọ. E nwere otu onye nwe ubi vaịn. Onye kụrụ ubi vaịn, gbaa ya ogige gburugburu, wuo ubi vaịn n'ebe ahụ, wuo ụlọ elu, nye ya ndị ọrụ ugbo, wee gaa mba ọzọ. Mgbe oge mkpụrụ osisi ahụ ruru, o zigara ndị ohu ya n'aka ndị ọrụ ubi vaịn ka ha nata mkpụrụ osisi ahụ. Otu n'ime ha kpọchiri ndị ohu ya,
gbuo onye ọzọ ma tụọ onye ọzọ nkume. O wee ziga ndị ohu ndị ọzọ karịa ndị mbụ. Ha mekwara ha otu ihe ahụ. Ma n'ikpeazụ o zigara ha nwa ya nwoke sị, ha ga-elekọta nwa m nwoke. Ma mgbe ndị nwe ụlọ ahụ hụrụ nwa ahụ, ha sịrị n'etiti onwe ha, onye a bụ onye nketa, bịanụ gbuo ya ma nara ihe nketa ya. Ha wee jide ya ma chụpụ ya n'ubi vaịn ahụ ma gbuo ya. Mgbe onye nwe ubi vaịn ahụ ga-abịa, gịnị ka ọ ga-eme ndị ọrụ ubi vaịn ahụ? Ha sịrị ya, ọ ga-ebibi ndị ajọ omume ahụ n'ụzọ obi ọjọọ ma nyefee ubi vaịn ya n'aka ndị ọrụ ubi vaịn ndị ọzọ, ndị ga-enye ya mkpụrụ osisi ahụ n'oge ahụ. Yeshua sịrị ha, unu agụghị n'akwụkwọ nsọ na nkume ahụ ndị na-ewu ụlọ jụrụ awụwo isi nkuku? Nke a ka onye nwe anyị mere. Ọ dịkwa ebube n'anya anyị. Ya mere, ana m asị unu na a ga-anapụ unu alaeze Chineke ma nye mba ga-amị mkpụrụ ya. Onye ọbụla daa n'elu nkume ga-agbaji ya, ma onye ọbụla daa n'elu ya ga-agbaji ya. Mgbe ndị isi nchụaja na ndị Farisii nụrụ ilu ya, ha hụrụ na ọ na-ekwu maka ha. Ha wee chọọ ijide ya aka. Ha tụrụ egwu ndị mmadụ n'ihi na ha were ya dịka onye amụma. Akwụkwọ nke Matiu, isi nke 22. Yeshua zara ma gwa ha okwu ọzọ n'ilu sị, alaeze eluigwe dị ka otu eze nke lụrụ nwa ya nwoke, wee ziga ndị ohu ya ka ha kpọọ ndị akpọrọ oku bịa ịgba agbamakwụkwọ ahụ, mana ha ekweghị ịbịa. O wee kpọọ ndị ohu ndị ọzọ sị, gwa ndị akpọrọ oku sị, lee, edoziwo m nri anyasị m, egbuwo m ehi m na ụmụ m ndị buru ibu. Ihe niile adịkwa njikere maka agbamakwụkwọ ahụ, ma ha ga-egwuri egwu. Ndị nzuzu wee lawa. Otu n'ime ha gara n'ụlọ ya, nke ọzọ n'ihe onwunwe ya. Ndị fọdụrụ jidere ndị ohu ya, jụọ ha ajụjụ nke ọma, gbuokwa ha. Ma mgbe eze nụrụ nke a, iwe were ya. O wee ziga ndị agha ya wee bibie ndị ogbu mmadụ ahụ ma gbaa obodo ahụ ọkụ. O wee sị ndị ohu ya, n'ezie, agbamakwụkwọ ahụ erughị eru. Ya mere, gaanụ n'ime ndị a kwadebere, mana ndị mere n'okporo ámá na ndị dị n'elu, na ndị niile dịka unu chọta, kpọọ ha oku ka ha bịa agbamakwụkwọ ahụ. Ndị ohu ahụ pụrụ n'ime nnukwu ụlọ ndị ahụ. Ndị niile na-ezukọta n'okporo ámá na ndị ọjọọ ha wee hụ, ma ndị ọma ma ndị agbamakwụkwọ ahụ dị mma nke ukwuu. Eze wee banye ihu uwe ahụ wee hụ otu nwoke nke na-eyighị uwe agbamakwụkwọ. O wee sị ya, enyi m, kedu ka ị si bịa ebe a na-enweghị uwe agbamakwụkwọ? O wee malite ikwu okwu. Eze wee sị ndị ohu ahụ, jidenụ ya n'aka, buru ya pụọ, tụba ya n'ọchịchịrị, ebe ịkwa akwa na ite eze ga-adị, n'ihi na a kpọrọ ọtụtụ mana ole na ole ka a họpụtara. Mgbe ahụ ndị Farisii malitere ịmụ otu ha ga-esi gbochie ya ikwu okwu. Ha zigara ndị na-eso ụzọ ya ka ha bịakwute ya na ndị Herọd sị ya, onye ozizi, anyị maara na ị bụ onye eziokwu. Ị na-akụzikwa ụzọ nke Chineke. Ị naghịkwa eche bara onye ọbụla echiche, n'ihi na ị naghị ele mmadụ anya n'ihu. Gwa m, kedu ka ị chere? Iwu kwadoro ịkwụ ụtụ isi nye Siza, ma ọ bụ na ọ bụghị? Ma mgbe Yeshua hụrụ ajọ omume ha, ọ sịrị,
Gịnị mere unu ji anwa m ọnwụnwa, unu ndị ihu abụọ? Nyenụ ụtụ isi. Ha wee weta otu mkpụrụ ego. Ọ sịrị ha, ihe a bụ onyonyo na ihe odide ihe onye. Ha zara sị, Siza. Ọ sịrị ha, ya mere nyenụ Siza ihe Siza, nyekwanụ Chineke ihe Chineke. Mgbe ha nụrụ nke a, o juru ha anya, ha wee hapụ ya, ha wee lawa. N'ụbọchị ahụ, ndị Sadusii, ndị na-asị na mbilite n'ọnwụ adịghị, bịakwutere ya wee jụọ ya ajụjụ sị, onye ozizi, Mozis kwuru sị, ọ bụrụ na nwoke anwụọ ma ọ mụtaghị ụmụ, nwanne ya nwoke ga-alụ nwunye ya site n'ọgbụgba ndụ wee mụọ nwa maka nwanne ya nwoke. Ugbu a, e nwere ụmụnne abụọ nọ n'etiti ha. Nke mbụ lụrụ nwunye, nwụọ, na-enweghị ụmụ. Ọ hapụrụ nwunye ya nye nwanne ya nwoke. Otu ahụkwa nke abụọ na nke atọ ruo nke iri. Onye ikpeazụ nwaanyị ahụ nwụkwara. Ya mere, n'ọnwụ onye nwunye ha ka ha abụọ ga-abụ, n'ihi na ha niile lụrụ ya. Yeshua zara ha sị, unu na-aghọgbu onwe unu, ebe unu amaghị akwụkwọ nsọ ma ọ bụ ike Chineke. N'ihi na n'ọnwụ ha anaghị alụ nwunye, ọ bụ na anabata nwunye, kama ha dị ka ndị mmụọ ozi Chineke n'eluigwe. Banyere mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ, unu agụbeghị ihe Chineke gwara unu. Abụ m Chineke nke Abraham, Chineke nke Aịzik, na Chineke nke Jekọb. Chineke abụghị Chineke nke ndị nwụrụ anwụ, kama ọ bụ nke ndị dị ndụ. Mgbe ha nụrụ nke a, igwe mmadụ ahụ tụrụ n'anya ozizi ya. Ma mgbe ndị Farisii nụrụ na o mechiwo ndị Sadusii, ha zukọtara ọnụ. Otu n'ime ha, onye na-ekwuchitere iwu, jụrụ ya ajụjụ na-anwa ya ọnwụnwa sị, onye ozizi, gịnị bụ aha gị? Onye ozizi, gịnị bụ iwu ukwu gị n'iwu? Yeshua zara ya sị, ị ga-eji obi gị dum, mkpụrụ obi gị dum, na uche gị dum hụ Onyenwe anyị Chineke gị n'anya. Nke a bụ iwu nke mbụ na nke kacha ukwuu. Nke abụọ yiri nke a, ị ga-ahụ onye agbata obi gị n'anya dị ka onwe gị. Iwu na ndị amụma niile dabere n'iwu abụọ a. Mgbe ndị Farisii zukọrọ, Yeshua jụrụ ha sị, ha sịrị, gịnị ka unu chere banyere Yeshua? Nwa onye ka ọ bụ? Ha zara ya, David. Ọ sịrị ha, gịnị mere David ji kpọọ ya Onyenwe anyị n'ime mmụọ? Onyenwe anyị ọ gwara onyenwe m sị, nọdụ ala n'aka nri m ruo mgbe m ga-eme ka ndị iro gị bụrụ ụkwụ gị? Ya mere, ọ bụrụ na David akpọọ Onyenwe anyị, kedu ka o si bụrụ nwa ya? Ọ dịghị onye nwere ike ịza ya okwu ọbụla. Site n'ụbọchị ahụ gaa n'ihu, ọ dịghị onye jụrụ ya ajụjụ ọbụla ọzọ. Akwụkwọ nke Matiu, isi nke 23. Mana ha onwe ha anaghị agbaji ha ma ha meriri. Mgbe ahụ Yeshua gwara igwe mmadụ na ndị na-eso ụzọ ya okwu sị, ode akwụkwọ Farisii nọdụrụ n'oche Mozis. Ihe ọbụla ha gwara gị ka ihe ọrụ, n'ihi na ha na-ekwu ma ha anaghị eme. Maka ijere ozi ma na-eme mana unu esola ha. Ha na-ebu ibu dị arọ ma dị arọ ibu, ma na-etinye ha n'ubu mmadụ site na mkpịsị aka. Ọrụ ha niile ha na-arụ bụ faịletịrị sara mbara, na-emekwa ka ahụ ihe dị nnukwu mmadụ, n'ihi na ha na-eme uwe ha ogologo. Ha na-emekwa ebe mbụ n'oriri
na ebe mbụ n'ọgbakọ na-ekele na Rabai Rabai, mana agaghị akpọ unu ahịa ma akpọ unu ndị mmadụ Rabai, n'ihi na otu onye bụ dọkịta unu, ya bụ Yeshua. Unu niile bụkwa ụmụnna. Unu akpọkwala onye ọbụla nna unu n'ụwa, n'ihi na naanị otu onye dị, Nna unu nke bi n'eluigwe. Unu akpọkwala ndị dọkịta, n'ihi na ọ bụ naanị otu onye bụ dọkịta unu bụ Yeshua, ma onye kachasị ukwuu n'etiti unu ka ọ bụrụ ohu unu. N'ihi na onye ọbụla chọrọ ibuli onwe ya elu, a ga-eweda ya ala. Onye ọbụla chọrọkwa iweda onwe ya ala, a ga-ebulikwa ya elu. Ya mere, ahụhụ ga-adịrị unu ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu na-emechi alaeze ahụ. N'ihi na unu abanyela, ekwekwala ka ndị chọrọ ịbanye. Ahụhụ ga-adịrị unu ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, ibibi ụlọ ndị inyom di ha nwụrụ. N'ihi na ekpere dị ogologo, n'ihi na nke a ga-eme ka unu nweta ikpe ọmụma ka ukwuu. Ahụhụ ga-adịrị unu ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu na-arụsi ọrụ ike n'oké osimiri na n'ala iji mee otu n'ime azụmahịa unu. Mgbe unu mechara ya, unu na-eme ka ọkpụkpọ abụọ nke nwa nke hel karịa onwe unu. Ahụhụ ga-adịrị unu ndị nduzi kpuru ìsì na ndị na-asị, onye ji ụlọ nsọ ṅụọ iyi, onye ji ụlọ nsọ ṅụọ iyi, ọ dịghị ihe ọ bụ, kama onye ji mkpụrụ ego nke ụlọ nsọ ṅụọ iyi, ọ na-emejọ. Ndị nzuzu na ndị isi onye ka ukwuu, mkpụrụ ego ha ma ọ bụ ụlọ nsọ nke na-edo mkpụrụ ego ha nsọ. Onye ji ebe ịchụ àjà ṅụọ iyi, ọ dịghị ihe ọ bụ, ma onye ji onyinye dị n'elu ya ṅụọ iyi, ọ na-emejọ. Ndị nzuzu na ndị isi onye ka ukwuu, mmejọ ahụ ma ọ bụ ebe ịchụ àjà nke na-edo mmehie ahụ nsọ. Ya mere, onye ọbụla ji osisi ṅụọ iyi, ọ na-eji ya na ihe niile dị n'elu ya ṅụọ iyi. Onye ọbụla ji ụlọ nsọ ṅụọ iyi, ọ na-eji ya na ndị bi n'ime ya ṅụọ iyi. Onye ji eluigwe ṅụọ iyi, ọ na-eji ocheeze Chineke na onye nọdụrụ ebe ahụ ṅụọ iyi. Ahụhụ ga-adịrị unu ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu na-eti mkpu ego oroma na ihe mkpofu, na-elegharakwa ihe ndị ka mkpa n'iwu anya, dịka ikpe, ebere na ikwesị ntụkwasị obi. Ihe ndị a unu kwesịrị ime ma ghara ịhapụ ndị ọzọ ka a chụpụ ha. Unu ndị nduzi kpuru ìsì, ndị na-adọpụta ahụhụ nta ma lọda kamel, ahụhụ ga-adịrị unu ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu na-eme ka azụọ iko na efere doo anya, mana n'ime ha jupụtara na ire ure na ihe karịrị akarị. Onye Farisii kpuru ìsì buru ụzọ sachaa ime iko na efere ahụ, ka mpụta ya wee dị ọcha. Ahụhụ ga-adịrị unu ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu dị ka ili e tere ọcha mana mma n'ezie, mana n'ime ha jupụtara na ọkpụkpụ ndị nwụrụ anwụ na ihe ruru unyi ọbụla. Otu ahụ ka unu onwe unu dịkwa n'anya mmadụ, mana n'ime unu jupụtara n'ezi. Unu na-egosi onwe unu dị ka ndị ezi omume n'ime ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu na-ewuli ili
ndị amụma ma na-edozi ili ndị ezi omume, na-asị, ọ bụrụ na anyị nọ n'oge nna nna anyị ha, anyị agagharaghị eso ha kpakọrịta n'ọbara ndị amụma. Ya mere, unu ga-abụ ndị akaebe n'onwe unu na unu bụ ụmụ nke ndị gburu ndị amụma, mezuokwa ihe atụ unu agwọ. Ọgbọ nke agbọala, kedu ka unu ga-esi gbanahụ nna nna unu ha ikpe nke hel? Ya mere, lee, m na-ezitere unu ndị amụma na ndị amụma na ndị ode akwụkwọ, ndị unu ga-egbu ma kpọgide n'obe. Unu ga-eti ha ihe n'ụlọ nzukọ unu ma kpagbuo ha site n'obodo ruo n'obodo, ka ọbara ezi omume niile a wụfuru n'ụwa wee dakwasị unu, site n'ọbara Ebel onye ezi omume ruo n'ọbara Zekaraya nwa Barakia, onye unu gburu n'etiti ụlọ nsọ na ebe ịchụ àjà. N'ezie, agwa m unu, ihe ndị a niile ga-abịakwasị ọgbọ a. Jerusalem, Jerusalem, unu ndị na-egbu ndị nwụrụ anwụ, ndị amụma ma tụọ ndị ezigara unu nkume. Ugboro ole ka m chọrọ ịchịkọta ụmụaka ọnụ dịka ọkụkọ si achịkọta ụmụ ya n'okpuru nku ya, ma unu achọghị. Lee, ebe obibi unu ga-atọgbọrọ n'efu nye unu, n'ihi na unu na-agwa unu, ma unu agaghị ahụ m ọzọ ruo mgbe unu ga-asị, onye a gọziri agọzi ka onye ahụ nke na-abịa n'aha Onyenwe anyị bụ. Akwụkwọ nke Matiu, isi nke 24. Mgbe ahụ Yeshua pụrụ wee pụọ n'ụlọ nsọ ahụ. Ndị na-eso ụzọ ya bịakwutere ya igosi ya ụlọ nke ụlọ nsọ ahụ. Yeshua wee sị ha, ị hụghị ihe ndị a niile? N'ezie, agwa m unu, ọ dịghị nkume ga-adịgide n'elu ugwu. Mgbe ọ nọ n'elu ugwu, a kpụtara ya n'elu osisi oliv 3. Ndị na-eso ụzọ ya sonyere ya n'ihe ndị ga-eme na ihe ga-eme n'akụkụ, na-asị, gwa m mgbe ihe ndị a ga-abụ ihe ịrịba ama nke ọbịbịa gị na nke ọgwụgwụ ụwa. Yeshua zara ha, hụnụ na ọ dịghị onye ga-eduhie unu, n'ihi na ọtụtụ mmadụ ga-abịa n'aha m, na-asị, unu ga-anwụkwa maka agha, na-asịrị agha. Hụnụ na unu agaghị enwe nsogbu, n'ihi na unu agaghị iwere ma ọ bụghị ya ga-abịa. N'ihi na mba ga-emegide eziokwu, a ga-anwakwa unu na ọrịa na ala ọmajiji n'otu ebe. Ihe ndị a niile bụ naanị mmalite ihe nke ụwa. Ihe mwute. Mgbe ahụ, ha ga-arara unu nye ka atụ na ahụhụ. Ha ga-egbukwa unu. Mba niile ga-aghọtakwa mba n'ihi aha m. Mgbe ahụ, ọtụtụ mmadụ ga-emejọ ma rara onwe ha nye, ma kpọọ ibe ha asị. Ọtụtụ ndị amụma ụgha ga-ebili ma gbapụ. Ọnwụ nke ụtụtụ ga-adị n'elu ụtụtụ. Ma n'ihi na ajọ omume na-eme ka ihe dị njọ, ma onye na-atachi obi ruo ọgwụgwụ ka a ga-azọpụta. A ga-ekwusa ozi ọma nke alaeze n'ime mba niile. Mgbe ahụ, ụwa ga-agba ama maka ọgwụgwụ niile. Ya mere, mgbe ị hụrụ ihe arụ nke mbibi nke Daniel onye amụma kwuru, nke edebere n'ebe nsọ, ndị na-agụ ya ka ha tụlee ya. Mgbe ahụ ka ndị nọ na Luda gwara unu, gbaga n'ugwu. Onye gbadatara iburu ihe ọbụla n'ụlọ ya, nke nọ n'ụlọ ekwela ka ọ laa. Onye ọbụla nọ n'ọhịa ka ọ ghara ịlaghachi iwere uwe ya. Ahụhụ ga-adịrị ndị dị ime na ndị a na-aghọgbu n'oge ahụ.
mana hụnụ na mgbapụ unu agaghị adị n'oge oyi ma ọ bụ n'ụbọchị izu ike, n'ihi na mgbe ahụ nnukwu mkpagbu ga-adị dịka ọ dịbeghị site na mmalite ụwa ruo ugbu a. Ọ gaghịkwa adị ma ọ bụrụ na emeghị ka ụbọchị ndị ahụ dị mkpụmkpụ. Agaghị egbu anụ ọhịa ọbụla, mana maka ndị ahọpụtara a ga-eme ka ụbọchị ndị ahụ dị mkpụmkpụ. Ọ bụrụ na onye ọbụla sị unu, lee Yeshua ahụ, ma ọ bụ n'ebe ahụ, unu emela ya, n'ihi na Yeshua ụgha na ndị amụma ụgha ga-ebili. Ha ga-emekwa ihe ịrịba ama na ihe ebube dị ukwuu ka ọ bụrụ na o kwere omume. Ha ga-eduhie ndị ahọpụtara. Lee, agwala m unu. Ya mere, ọ bụrụ na ha sị unu, lee, ọ dị n'ọzara, unu apụla. Lee, ọ dị n'ebe nzuzo, unu apụla. N'ihi na dịka egbe eluigwe si apụta site n'ọwụwa anyanwụ ma hụ ya n'ọdịda anyanwụ, otu ahụ ka ọbịbịa nke Nwa nke Mmadụ ga-adị. N'ihi na ebe ụgbọala nwụrụ anwụ dị, n'ebe ahụ ka Eagles ga-ezukọta. Ozugbo mkpagbu nke ụbọchị ndị ahụ gasịrị, anyanwụ ga-agba ọchịchịrị, ọnwa agaghị enye ìhè, kpakpando ga-ala n'elu. A ga-emekwa ka ike nke eluigwe maa jijiji. Mgbe ahụ, ihe ịrịba ama nke Ọkpara ahụ ga-agba ọchịchịrị. Mmadụ ga-apụta n'eluigwe. Mgbe ahụ, ndị niile nke ụwa ga-agbanwe. Ha ga-ahụkwa Nwa nke Mmadụ ka ọ na-abịa n'igwe ojii nke eluigwe n'ike na ebube dị ukwuu. Ọ ga-ezipụkwa ndị mmụọ ozi ya na ụda opi dị ukwuu. Ha ga-achịkọtakwa ndị ọ họrọ site n'ifufe anọ na site n'otu nsọtụ eluigwe ruo na nke ọzọ. Ugbu a, mụtanụ ilu osisi fig mgbe alaka ya ka dị nro ma na-amịpụtakwa akwụkwọ. Unu maara na ụtụtụ dị nso. Otu a, unu onwe unu kwa, mgbe unu hụrụ ihe ndị a niile, unu ga-amara na Alaeze Chineke dị nso, nakwa na ọ nọ n'ọnụ ụzọ ámá. N'ezie, unu onwe unu, ọgbọ a agaghị agabiga ruo mgbe ihe ndị a niile ga-emezu. Eluigwe na ụwa ga-agabiga, mana okwu m agaghị agabiga. Ma banyere ụbọchị na awa ahụ, mmadụ amaghị ihe ọbụla. Ọ bụ na ndị mmụọ ozi nke eluigwe, kama naanị Nna m. Ma dịka ụbọchị Noa dị, otu ahụ ka ọbịbịa nke Nwa nke Mmadụ ga-adị. N'ihi na dịka ọ dị n'ime ụbọchị tupu iju mmiri ahụ, ha riri ihe, ṅụọ ihe ọṅụṅụ, lụọ di ma nye onwe ha di, ruo mgbe ụbọchị Noa banyere n'ụgbọ mmiri ahụ. Ha amaghịkwa ihe ọbụla ruo mgbe iju mmiri ahụ bịara wee buru ha niile. Otu ahụ ka ọbịbịa Nwa nke Mmadụ ga-adị. Mgbe ahụ, mmadụ abụọ ga-anọ n'ubi, a ga-anabata otu, a ga-ajụkwa nke ọzọ. Ụmụ nwanyị abụọ ga-anọ na-egwe nri n'ebe a na-egwe nri, otu ga-anabatakwa nke ọzọ. Ya mere, na-echenụ nche, n'ihi na unu amaghị oge onye nwe unu ga-abịa. Nke a mara nke ọma. Ọ bụrụ na onye ezi omume nke ụlọ maara oge onye ohi ga-abịa, ọ ga-eche nche ma ghara ikwe ka egwuo ụlọ ya. Ya mere, unu onwe unu dịkwa njikere, n'ihi na n'oge awa unu na-echeghị echiche, Nwa nke Mmadụ ga-abịa. Onye bụ ohu kwesịrị ntụkwasị obi na onye maara ihe, onye nna ya ukwu họpụtara onyeisi ezinụlọ ya, inye ha nri n'oge kwesịrị ekwesị. Ngọzi na-adịrị ohu ahụ onye nna ya ukwu, mgbe ọ bịarutere, ga-ahụ ya ka ọ na-eme otu ahụ. N'ezie, ana m asị unu na ọ ga-eme ya onwe ya ihe niile o nwere.
Ma ọ bụrụ na ohu ọjọọ ahụ ekwuo n'obi ya sị, onye nwe m na-egbu oge ịbịa, wee malite iti ndị enyi ya ihe na iri nri na ịṅụ ihe ọṅụṅụ na ndị aṅụrụma, na onye ohu ahụ ga-abịa n'ụbọchị ọ na-achọghị ya na n'ime awa ọ na-amaghị, ọ ga-egbutu ya ma nye ya oke ya na ndị ihu abụọ. Ebe ahụ ka ịkwa akwa na ite eze ga-adị. Akwụkwọ nke Matiu isi nke 25. Mgbe ahụ a ga-eji alaeze eluigwe tụnyere ụmụ agbọghọ 10 ndị mgbe ha gbanyechara oriọna ha gara izute nwoke lụrụ nwanyị. 5 n'ime ha bụ ndị maara ihe, ndị ọzọ bụ ndị nzuzu. Ndị nzuzu na-amụnye oriọna ha mana ha ejighị mmanụ. Ndị maara ihe n'aka nke ọzọ na-eji oriọna ha eme mmanụ n'ite ha. Mgbe nwoke lụrụ nwanyị ahụ na-anọ ọdụ, ha niile dara. N'etiti abalị a nụrụ mkpu sị, lee, nwoke lụrụ nwanyị na-abịa, pụọ izute ya. Mgbe ahụ ụmụ agbọghọ niile biliri wee gbaa oriọna ha. Ndị nzuzu ahụ gwara ndị maara ihe sị, site n'oriọna unu pụta, n'ihi na nke anyị apụọla. Ma ndị maara ihe zara sị, ya mere ọ dịghị ihe zuru unu na unu, kama gakwuru ndị na-ere ihe ma mee nke unu. Mgbe ha na-akpọ oku ka ha lawa, nwoke ahụ lụrụ nwanyị bịara. Ndị dị njikere wee soro ya banye n'agbamakwụkwọ, wee mechie ụzọ. Mgbe ahụ ụmụ agbọghọ ndị ọzọ bịakwara wee sị, onye nwe anyị, onye nwe anyị, meghere m. Ma ọ zara sị, n'ezie asị m unu, amaghị m unu. Ya mere, na-echenụ nche, n'ihi na unu amaghị ụbọchị ma ọ bụ oge awa nwa nke mmadụ ga-abịa. N'ihi na alaeze eluigwe dị ka nwoke nke ga-aga mba ọzọ, kpọrọ ndị ohu ya ma nye ha ihe onwunwe ya. O nyere 1 talenti 5, nye onye ọzọ 2, nye onye ọzọ 1, nye onye ọbụla dịka ike ya si dị. Ozugbo ọ hapụrụ ụlọ, onye natara talenti 5 ahụ gara lekọta ha ma nweta talenti 5 ọzọ. Otu ahụ kwa, onye natara talenti 2 nwetara 2 ọzọ. Ma onye natara nke ahụ gara gwuo ala wee zoo ego nke ndị nna ya ukwu. Mgbe ogologo oge gasịrị, onye nwe ndị ohu ahụ bịara ịgbaziri ha. Mgbe ahụ onye natara talenti 5 bịara weta talenti 5 ọzọ sị, onye nwe anyị, i nyere m talenti 5, lee, eritewo m talenti 5 ọzọ site na ha. Onye nwe ya wee sị ya, emewo nke ọma, gị ohu dị mma na onye kwesịrị ntụkwasị obi. I kwesịrị ntụkwasị obi n'ihe nta, m ga-eme gị onye ọchịchị nke ihe bara ụba. Banye n'ime nna gị ukwu. Onye natara talenti 2 wee bịa sị, nna m ukwu, i nyere m talenti 2, lee, enwetawo m talenti 2 ọzọ. Nna ya ukwu wee sị ya, imewo nke ọma, ohu dị mma na onye kwesịrị ntụkwasị obi. I kwesịrị ntụkwasị obi n'ihe nta, m ga-enye gị onye isi nke ihe bara ụba. Banye n'ime nna gị ukwu. Onye natara 1 talenti bịakwutere ya wee sị, nna m ukwu, amaara m na ị bụ onye siri ike, na-aghọrọ ihe ubi ebe ị na-akụghị mkpụrụ, ma na-anakọta ebe ị na-enweghị ahịhịa. Nna ukwu ya onwe ya kwa talenti 2 bịara wee sị, nna ukwu, i nyere m talenti 2, lee, enwetara m talenti 2 ọzọ.
Ya mere egwu tụrụ m wee gaa zoo talent gị n'ala. Lee, ị nwere nke gị. Onye nwere ya zara sị ya, gị ohu na-enweghị obi ụtọ na mmumengwụ, ị maara na m na-aghọrọ ihe ubi ebe m na-akụghị mkpụrụ, na m na-anakọtakwa ihe n'ebe m na-akụghị mkpụrụ. Ya mere, ị gaara enye ndị na-agbanwe ego. Mgbe ahụ, mgbe m bịarutere, m gara anara ego m na uru. Ya mere, napụ ya talent ya, nye ya onye nwere talent 10, n'ihi na onye nwere a ga-enye ya, ọ ga-enwekwa ihe bara ụba. Onye na-enweghịkwa, a ga-anapụ ya ihe o nwere. Ya mere, tụba ohu ahụ na-abaghị uru n'ọchịchịrị kachasị omimi. Ebe ahụ ka ịkwa akwa na ite eze ga-adị. Mgbe nwa nke mmadụ ga-abịa n'ebube ya, ndị mmụọ ozi nsọ niile so ya, ọ ga-anọdụ ala n'ocheeze nke ebube ya. A ga-akpọtakwa mba niile n'ihu ya. Ọ ga-ekewapụkwa ha n'ebe ibe ha nọ, dịka onye ọzụzụ atụrụ si ekewapụ atụrụ na ewu. Ọ ga-etinye atụrụ n'aka nri ya na ewu n'aka ekpe ya. Mgbe ahụ, eze ga-asị ndị nọ n'aka nri ya, bịanụ, unu ndị nna m gọziri, werenụ ihe nketa nke alaeze nke edoziri maka unu site na ntọala ụwa. N'ihi na agụụ gụrụ m, unu nyere m nri, akpịrị kpọrọ m nkụ, unu ṅụọkwa mmiri m. Abụ m onye ọbịa, unu kpọbatara m n'ụlọ gị. Adị m ọtọ, unu yikwasara m uwe. Adịghị m ike, unu letakwara m. Anọ m n'ụlọ mkpọrọ, unu bịakwutere m. Mgbe ahụ, ndị ezi omume ga-aza ya sị, Onyenwe anyị, olee mgbe anyị gwara gị na agụụ na-agụ gị, nyekwa gị nri, ma ọ bụ na akpịrị kpọrọ gị nkụ? Olee mgbe anyị were nye gị ihe ọṅụṅụ? Olee mgbe anyị hụrụ gị ka ị bụ onye ọbịa, anyị wee nabata gị, ma ọ bụ gbaa ọtọ, anyị wee yikwasị gị uwe? Ma ọ bụ mgbe anyị hụrụ gị ka ị na-arịa ọrịa, ma ọ bụ n'ụlọ mkpọrọ, anyị bịakwutere gị? Eze ga-aza ha sị, n'ezie asị m unu, ebe unu mere otu n'ime ụmụnne m ndị a kacha nta, unu mere m ya. Mgbe ahụ, ọ ga-asị ndị nọ n'aka ekpe, sinụ n'ebe m nọ pụọ, unu ndị a bụrụ ọnụ, gaa n'ọkụ ebi ebi nke edoziri maka ekwensu na ndị mmụọ ozi ya. N'ihi na agụụ gụrụ m, unu enyeghịkwa m nri, akpịrị kpọrọ m nkụ, unu enyeghịkwa m ihe ọṅụṅụ. Abụ m onye ọbịa, unu abataghịkwa m. Adị m ọtọ, unu eyikwaghị m uwe. Adị m ọrịa, anọkwa m n'ụlọ mkpọrọ, unu eletaghịkwa m. Mgbe ahụ ka ha ga-aza sị, Onyenwe anyị, olee mgbe anyị chụpụrụ gị na agụụ gụrụ gị, akpịrị kpọrọ gị nkụ, onye bịara abịa, onye gba ọtọ, onye ọrịa, maọbụ onye nọ n'ụlọ mkpọrọ, ma ị hụghị gị? Mgbe ahụ ọ ga-aza sị, n'ezie asị m unu, ọ bụrụ na unu emeghị ya nye otu n'ime ndị a kacha nta, unu emeghị ya nye m. Akwụkwọ nke Matiu isi nke 26. Mgbe Yeshua kwusịrị okwu a niile, ọ sịrị ndị na-eso ụzọ ya, unu maara na mgbe ụbọchị abụọ gasịrị, mmemme ngabiga ga-abịa, na a ga-akpọgide nwa nke mmadụ n'obe. Ndị ode akwụkwọ na ndị okenye nke ndị mmadụ zukọrọ n'ụlọ nzukọ nke onyeisi nchụaja a na-akpọ Kaịfas. Ha wee gbaa izu ka ha jide Yeshua site n'aghụghọ ma gbuo ya. Ma ha sịrị, ọ bụghị n'ụbọchị mmemme ahụ ka ọ ghara ịdị njọ n'etiti ndị mmadụ. Mgbe Yeshua nọ na Betani, n'ụlọ Saimọn onye ekpenta, otu nwaanyị nke ji igbe ihe dị oke ọnụ bịakwutere ya. O wee tinye ya n'isi ya,
mgbe ọ nọdụrụ ala na tebụl. Mgbe ndị na-eso ụzọ ya hụrụ nke a, iwe were ha na-asị, "Gịnị mere e ji chọọ mfu?" N'ihi na a gara ere karama mmanya ahụ n'ọtụtụ ihe ma ndị ogbenye. Ma mgbe Yeshua maara nke a, ọ sịrị ha, "Gịnị mere unu ji na-eru uju maka nwaanyị ahụ? N'ihi na o mere m ihe ọma. N'ihi na unu na ndị ogbenye nọ mgbe niile, mana agaghị m enwe ha. N'ihi na o metụrụ ahụ m aka iji lee m. N'ezie asị m unu, mgbe a ga-ekwusa ozi ọma a n'ụwa niile, a ga-ekwukwa maka ihe o mere iji cheta ya ọzọ." Otu n'ime mmadụ abụọ ahụ, a na-akpọ Judas Iskariot, gakwuru onyeisi nchụaja wee sị, "Gịnị ka ị chọrọ inye m? M ga-enye gị ya." Ha wee nye ya mkpụrụ ego ọlaọcha 3. Site n'oge ahụ, ọ chọrọ ohere iji rara ya nye. N'ụbọchị mbụ nke mmemme achịcha na-ekoghị eko, ndị na-eso ụzọ bịakwutere Yeshua wee sị ya, "Ebee ka ị chọrọ ka anyị kwadebe gị ka i rie ihe gara aga?" O wee sị, "Gaa n'obodo ahụ gakwuru onye dị otu a sị ya, Onye nkuzi kwuru sị, oge awa m dị nso. Achọrọ m ime mmemme ngabiga n'ụlọ gị na ndị na-eso ụzọ m." Ndị na-eso ụzọ Yeshua mere ihe Yeshua gwara ha. Ha wee malite ịkwadebe ngabiga. Mgbe oge okpomọkụ ruru, ọ nọdụrụ ala na ndị na-eso ụzọ ya abụọ. Mgbe ha nọ na-eri nri, ọ sịrị, "N'ezie, ana m asị unu, otu onye n'ime unu ga-arara m nye." Ha nwere mwute nke ukwuu. Ha wee malite ịjụ ya sị, "Ọ bụ m, Nna m?" Ọ zara sị, "Onye ọbụla nke ga-eso m tinye aka n'efere, onye a ga-arara m nye. Nwa nke mmadụ ga-ala dịka e dere banyere ya. Mana ahụhụ ga-adịrị nwoke ahụ nke ga-arara Nwa nke mmadụ nye." Ọ gara atachi obi ma sị na ọ dịghị mgbe ọ dị mma maka nwoke ahụ. Judas onye rara ya nye zara sị, "Ọ bụ ya?" Ọ zara ya, "Ọ bụ m, Nna m ukwu." Mgbe ha nọ na-eri nri, Yeshua were achịcha ahụ, gọzikwara ya, gbawaa ya nye ha sị, "Naranụ, rienụ, nke a bụ ahụ m." O werekwara iko ahụ, kelere wee nye ha sị, "Ṅụọnụ ya unu niile, n'ihi na nke a bụ ọbara m nke agba ọhụrụ, nke a wụsara n'ihi ọtụtụ mmadụ maka mgbaghara mmehie. Ana m asị unu na agaghị m aṅụ mkpụrụ vaịn a ọzọ ruo ụbọchị ahụ a ga-aṅụ ya ọzọ na unu n'alaeze Nna m." Mgbe ha bụsịrị abụ ọma, ha pụrụ gaa n'ụlọ n'ugwu Oliv. Yeshua wee sị ha, "Unu niile ga-emejọ m n'abalị a, n'ihi na e dere sị, m ga-eti onye ọzụzụ atụrụ ihe. Atụrụ nke igwe atụrụ ahụ ga-agbasasịkwa. Ma mgbe m bilitesịrị n'ọnwụ, m ga-ebu gị ụzọ gaa Galili." Ma Pita zara ya sị, "Ọ bụrụgodị na mmadụ niile emejọ gị, agaghị m emejọ ma ọlị." Yeshua sịrị ya, "N'ezie, ana m asị gị, n'abalị a tupu oke ọkpa akwa akwa, ị ga-agọnarị m ugboro 3. Pita sịrị ya, "Ọ bụrụgodị na mụ na gị anwụọ, agaghị m agọnarị gị ma ọlị." Ndị na-eso ụzọ ya niile kwukwara otu ihe ahụ. Yeshua wee soro ha gaa ebe a na-akpọ Getsemani, wee sị ndị na-eso ụzọ ya, "Nọdụnụ ebe a ka m na-aga kpee ekpere n'ebe ahụ." O wee kpọrọ Pita na ụmụ Zebedi abụọ malite iru uju na mwute dị ukwuu. Yeshua wee sị ha, "Mkpụrụ obi m nọ n'oke ihe mgbu ruo ọnwụ. Nọrọ ebe a soro m na-eche nche." O wee gaa n'ihu ntakịrị,
daa n'ala n'ihu ya wee too sị, “Nna m, ọ bụrụ na o kwere omume, ka iko m a pụọ. Ọ bụghị dịka m chọrọ, kama dịka ị chọrọ.” Mgbe ahụ ọ bịakwutere ndị na-eso ụzọ ya hụ ka ha na-arahụ ụra wee sị Pita, “Gịnị ka ọ bụ? Unu enweghị ike iso m na-eche nche otu awa? Na-echenụ nche ma lezienụ anya ka unu ghara ịbanye n'ọnwụnwa. Mmụọ dị n'okwukwe dị njikere, mana anụ ahụ adịghị ike.” O wee pụọ nke ugboro abụọ wee kpee ekpere sị, “Nna m, ọ bụrụ na iko a agaghị apụ n'ebe m nọ, mana aghaghị m ịṅụ ya, ka uche gị mee.” O wee bịa hụ ha ka ha na-arahụ ụra ọzọ, n'ihi na anya ha adịghị ọcha. O wee hapụ ha pụọ ọzọ, wee too nke ugboro atọ na-ekwu otu okwu ahụ. Mgbe ahụ ọ bịakwutere ndị na-eso ụzọ ya sị ha, “Site ugbu a gaa n'ihu, zuru ike. Lee, oge awa dị nso. A ga-enyekwa Nwa nke Mmadụ n'aka ndị mmehie. Bilie, hapụ m. Lee, onye na-arara m nye abịala.” Mgbe ọ ka na-ekwu okwu, Judas, otu n'ime mmadụ abụọ ahụ, bịara, ya na ọtụtụ igwe mmadụ ji mma agha na mkpara site n'aka ndị nchụaja na ndị okenye nke ndị mmadụ. Onye ahụ rara ya nye ha ihe ịrịba ama sị, onye m ga-egbu, ọ bụ ya. Ekwekwala ka ọ pụọ n'anya unu.” Ọ bịakwutere Yeshua wee sị, “Chineke gọzie gị, nna anyị ukwu,” wee susuo ya ọnụ. Yeshua wee sị ya, “Enyi m, gịnị mere i ji bịa?” Ha wee bịa ma jide Yeshua aka, ha wee jide ya. Ma lee, otu n'ime ndị ha na Yeshua nọsịrị aka ya, dọpụta mma agha ya, gbuo otu ohu nke onyeisi nchụaja wee bepụ ntị ya. Yeshua wee sị ya, “Tinye mma agha gị, nọdụ ala n'ọnọdụ ya, n'ihi na onye ọbụla nke na-egbu mma agha ga-ala n'iyi site na mma agha. Unu chere na enweghị m ike ikpeku nna m ekpere, na ọ ga-enyekwa m ihe karịrị igwe ndị mmụọ ozi abụọ? Oleezi otu akwụkwọ nsọ nke kwuru n'otu oge ahụ Yeshua gwara igwe mmadụ ahụ na ọ ghaghị imezu? N'ihi na unu pụtara dịka onye ohi, mma agha na mkpara iji jide m. N'ezi ihe kwa ụbọchị n'ụlọ nsọ, mgbe e mere nke a ka akwụkwọ nsọ wee ghara ijide m. Ma a ga-emezu amụma.” Mgbe ahụ ndị niile na-eso ụzọ ya hapụrụ ya wee gbaa ọsọ. Ha wee kpọrọ Yeshua gaa n'ebe onye nchụaja bụ Kaịfas nọ, ebe ndị ode akwụkwọ na ndị okenye zukọrọ. Pita soro ya gaa n'ụlọ nzukọ ndị nchụaja, wee banye nọdụ ala na ndị na-ejere ya ozi ka a hụ ọgwụgwụ ya. Ugbu a, ndị isi nchụaja, ndị okenye na ndị kansụl dum na-achọ ihe akaebe ụgha megide Yeshua iji gbuo ya. Ma ha ahụghị onye ọbụla. Ọ bụ ezie na ọtụtụ ndị akaebe ụgha bịara, ha ahụghị onye ọbụla. Ma n'ikpeazụ ndị akaebe ụgha abụọ bịara wee sị, “Onye a na-ekwu, enwere m ike ibibi ụlọ nsọ Chineke ma wughachi ya n'ime ụbọchị atọ.” Onyeisi nchụaja wee bilie sị ha, “Unu azaghị ihe ọbụla. Gịnị ka ndị a na-agba akaebe megide unu?” Ma Yeshua gbachiri nkịtị. Onyeisi nchụaja wee zaa sị ya, “Ana m enye gị iwu ka ị ṅụọ iyi n'ihu Chineke, onye dị ya mma, ka ị gwa ya ma ị bụ Yeshua, Ọkpara Chineke, ma ọ bụ na ị bụghị.” Yeshua sịrị ya, “I kwuwo ya, mana
ana m agwa gị na mgbe e mesịrị, unu ga-ahụ Nwa nke Mmadụ ka ọ nọ ọdụ n'aka nri nke ike Chineke, na-abịa igwe ojii nke eluigwe. Onye nchụaja ahụ dọwara uwe ya sị, “O kwuluru Chineke, gịnị ka anyị nwere ndị akaebe ọzọ? Lee, ugbu a unu anụwo nkwulu ya. Gịnị ka unu kwuru? Gịnị ka anyị kwesịrị iche maka ya?” Ha zara sị, “Ọ bụ onye ikpe mara.” O tiri ya ihe, ndị ọzọ tiri ya ihe ọnwụ. Ha wee gbupụ ọnụ mmiri n'ihu ya, na-asị, “Buo amụma, Yeshua onye bụ onye tiri ihe.” Pita guzoro iche n'ime ụlọ nzukọ ahụ. Otu onye nkụzi nọkwa na Yeshua nke Galili. Ma ọ bịakwutere ya wee sị, “Ị ghọtakwara ihe i kwuru?” Mgbe ọ gọrọ n'ihu mmadụ niile sị, “Apụghị m n'ezie n'ọnụ ụzọ ámá,” onye nkụzi ọzọ hụrụ ya wee sị ndị nọ n'ebe ahụ, “Nwoke a na Yeshua onye Nazaret nọkwa.” Ọ gọrọ ọzọ, na onye ọzọ sị, “Amaghị m nwoke ahụ.” Mgbe obere oge gasịrị, ha bịakwutere onye guzo n'akụkụ wee sị Pita, “N'ezie, ị bụkwa otu n'ime ha, n'ihi na okwu gị na-eme ka ịghọta ihe.” Mgbe ahụ ọ malitere ịkpọ iyi na iyi sị, “Amaghị m nwoke ahụ.” Ozugbo ọkụkọ tolitere, Pita wee cheta okwu Yeshua gwara ya sị, “Tupu ọkụkọ eti mkpu, ị ga-agọnarị m ugboro atọ.” Ya mere, ọ pụrụ n'ezi wee nwee mwute. Akwụkwọ nke Matiu, isi nke 27. Mgbe chi bọrọ, ndị isi nchụaja niile na ndị okenye ọnwụ, ha wee duru ya pụọ na nkwekọrịta megide Yeshua ka ha tụọ ya mkpọrọ ma nyefee ya n'aka Pọntiọs onye rara ya nye. Nụrụ na o nwere Pailet, onye agha ahụ. Mgbe Judas bụ onye a mara ikpe, o chegharịrị wee weta mkpụrụ ego ọlaọcha atọ ahụ ọzọ nye ndị isi nchụaja na ndị okenye, na-asị, “Emehiewo m, na arara m onye aka ya dị ọcha nye na nke ahụ unu na-enye.” Mgbe ọ rịbara ọbara, ma ha sịrị, “Gịnị mere e ji tụbaa iberibe akwa silk n'ụlọnsọ ahụ?” Ọ pụrụ ma kwụgbuo onwe ya. Ndị isi nchụaja wee were mkpụrụ ego ọlaọcha ahụ wee sị, “Ọ dịghị mma ka anyị tinye ha n'ụlọakụ n'ihi na ha bụ ọnụ ahịa ọbara.” Ha gbara izu wee zụta ubi ite iji lie ndị bịara abịa. Nke ahụ bụ ubi ahụ a na-akpọ ubi nke ọbara ruo taa. Mgbe ahụ ka ihe e kwuru site n'ọnụ Jeremaya onye amụma mezuru. Ha were mkpụrụ ego ọlaọcha 30 ọnụ ahịa nke onye a kpọrọ aha na onye ụmụ Izrel ji kpọrọ ihe. Ha wee nye ha maka ubi ndị ọkpụ ite dịka Onyenwe anyị mere iwu. Mgbe ahụ Yeshua guzoro n'ihu onye na-elekọta ụlọ nkwari akụ. Onye na-elekọta ụlọ nkwari akụ wee jụọ ya sị, “Ị bụ eze ndị Juu?” Yeshua zara ya sị, “Ị na-ekwu otu a.” Mgbe ndị isi nchụaja na ndị okenye boro ya ebubo, ọ zaghị ihe ọbụla ha nwere. “Amaghị m olee ihe ha mere, ma o boro gị ebubo.” Na ọ zaghị ya okwu ọbụla. Ya mere onye na-ekwu okwu ahụ tụrụ ya n'anya nke ukwuu, nye ndị mmadụ onye ọbụla ha chọrọ mkpọrọ. Ha wee nwee onye mkpọrọ dị mkpa, aha ya bụ Barabas. Mgbe ha zukọrọ, Pailet sịrị ha, “Unu chọrọ ka a tọhapụ Barabas maọbụ Yeshua onye a na-akpọ Yeshua nye unu?” N'ihi na ọ maara nke ọma na ha nyefere ya n'ihi anya ụfụ. Ọ bụ na mgbe a tọgbọrọ ya n'oche ikpe,
nwunye ya zigara ya ozi sị, enwela ihe ọbụla gbasara onye ezi omume ahụ, n'ihi na taa ahụrụ m ọtụtụ ihe n'anya n'ihi ya. Ma ndị isi nchụaja na ndị okenye agbaala ndị mmadụ ume ka ha rịọ Barabas ka e gbuo Yeshua. Mgbe ahụ gọvanọ ahụ zara sị, onye n'ime unu abụọ ka unu chọrọ ka m tọhapụ? Ha wee zaa sị, Barabas. Pailet sịrị ha, gịnị ka unu ga-eme Yeshua onye a na-akpọ Yeshua? Ha niile zara ya sị, ka a kpọgide ya n'obe. Onye ikpe ahụ wee sị, gịnị ka o mere? Ha tiri mkpu karịa sị, ka a kpọgide ya n'obe. Mgbe Pailet hụrụ na ọ naghị enweta ihe ọbụla, kama na ọgbaghara na-apụta, o were mmiri saa aka ya n'ihu igwe mmadụ ahụ sị, aka m dị ọcha n'ọbara onye ezi omume a, leenụ onwe unu. Ndị mmadụ niile zara sị, ikpe ọmụma ya dị n'isi unu na ụmụ anyị. Ya mere Barabas hapụrụ ha, pịa Yeshua wee nyefee ya ka a kpọgide ya n'obe. Ndị nche ụlọ mkpọrọ wee kpọbata Yeshua n'ime ụlọ ọha ma kpọkọta igwe mmadụ niile gburugburu ya. Ha yipụrụ ya uwe elu akpụkpọ anụ ahụ. Ha wee kpụọ okpueze ogwu, gbuo ikpere n'ala n'ihu ya ma chịa ya ọchị sị, Chineke akpọwo gị eze nke ndị mmadụ. Ha gbụsara ya ọnụ mmiri, were okporo osisi tie ya n'isi. Mgbe ha chịchara ya ọchị, ha yipụrụ uwe elu ya, tinye nri nke ya n'isi ya, duru ya pụọ ka ha kpọgide ya n'obe. Mgbe ha pụrụ, ha wee chọta otu nwoke Sirini aha ya bụ Simon, manye ya ka ọ bụrụ obe ya. Mgbe ha rutere n'ebe a na-akpọ Gọlgọta, nke bụ ebe okpokoro isi nke ndị nwụrụ anwụ, ha wee nye ya mmanya agwakọtara ya na ihe na-egbu egbu ka ọ ṅụọ. Ma mgbe o detụrụ ya ire, ọ jụghị ịṅụ. Mgbe ha kpọgidere ya n'obe, ha kewara uwe ya ma mee lọriti, ka e wee mezuo ihe onye amụma kwuru sị, ha kewara uwe m n'etiti ha, ha mekwara lọtiri n'elu uwe m. Ha nọdụrụ ala lere ya anya n'ebe ahụ. Ha tinyekwara ihe edere n'isi ya sị, nke a bụ Yeshua eze ndị Livai. E nwekwara ndị ọka mmụta okpukpe abụọ akpọgidere n'obe ya, otu n'aka nri ya na onye ọzọ n'aka ekpe. Ndị na-agafe agafe baara ya mba, na-ama jijiji sị ha, gị onye na-ebibi ụlọ nsọ ma na-ewu ya n'ụbọchị 3, kwuo uche gị. Ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, si n'obe gị rịdata. Ọ bụ na ndị nchụaja, ndị ode akwụkwọ, ndị okenye na ndị Farisii na-akwa ya emo na-asị, ọ zọpụtara ndị ọzọ, mana ọ pụghị ịzọpụta onwe ya. Ọ bụrụ na ọ bụ eze Izrel, ka o si n'obe ya rịdata ugbu a, anyị ga-esokwa ya. Ọ tụkwasịrị Chineke obi ka ọ napụta ya ugbu a, ma ọ bụrụ na ọ chọrọ, n'ihi na ọ sịrị, abụ m ọkpara Chineke. Gị onwe gị kwa, onye a kpọgidere n'obe ya, tụbara ya n'eze gị. Site n'awa nke 6, ọchịchịrị gbara n'elu ụwa ala dum ruo awa nke 9. N'ihe dị ka awa nke 9, Yeshua tiri mkpu n'olu dị elu na-asị, Elai, Elai, lama sabatani, nke ahụ bụ, Chineke m, Chineke m, gịnị mere i ji hapụ m? Ụfọdụ n'ime ndị guzoro n'ebe ahụ mgbe ha nụrụ ya sịrị, aha nwoke a bụ Elaịja. Ozugbo ahụ, otu n'ime ha gbara ọsọ were ogbo jupụta ya na mmanya vaịn, tinye ya n'osisi ma mee ka ọ ṅụọ ya. Onye nke ọzọ sịrị, hapụ ya ka anyị hụ ma Elaịja ga-abịa kelee ya.
Yeshua wee tie mkpu ọzọ n'olu dị elu wee hapụ mmụọ ahụ. Lee, ebe obibi nke ụlọ nsọ ahụ gbawara abụọ site n'elu ruo ala, ala wee maa jijiji, nkume ahụ wee kpuchie. Emeghekwara ili ndị ahụ. Ọtụtụ ozu nke ndị nsọ ndị rahụrụ ụra wee bilie, wee si n'ili pụta mgbe o bilitesịrị n'ọnwụ, wee banye n'obodo nsọ ahụ. Ọ pụtara ìhè nye ọtụtụ mmadụ. Mgbe onyeisi ndị agha na ndị ya na ha nọ ka ha hụ Yeshua hụrụ ala ọmajiji ahụ na ihe ndị mere, ha tụrụ egwu nke ukwuu na-asị, onye a bụ n'ezie Ọkpara Chineke. E nwere ọtụtụ ụmụ nwanyị hụrụ ya site n'ebe dị anya, ndị si Galili soro Yeshua ma jere ya ozi. N'ime ha bụ Mary Magdalene, Mary nne ndị ngwọrọ ndị furu efu, na nne ụmụ Zebedi. Mgbe chi bọrọ, otu ọgaranya si Arimatia bịa, aha ya bụ Josef, onye bụkwa onye na-eso ụzọ Yeshua. Ọ gakwuru Pilet wee rịọ maka ozu Yeshua. Pilet wee nye iwu ka ahụ ozu ahụ ka e nyefere ya. Mgbe ahụ o lere ozu ahụ anya wee kechie ya n'akwa lainin dị ọcha, wee tinye ya n'ili ọhụrụ ya nke o wuru n'oke nkume, wee tụgharịa otu nnukwu nkume gaa na nsọtụ ili ahụ wee pụọ. Ma lee, Mary Magdalene na Mary nke ọzọ nọdụrụ n'ihu ili ahụ. N'ụbọchị na-esote nkwadebe nke ụbọchị izu ike, ndị nchụaja na ndị Farisii zukọrọ ọnụ iji gwa ha okwu. Pilet, onye dị afọ 63 wee sị, siri anyị na-echeta na onye nduhie ahụ kwuru mgbe ọ ka dị ndụ sị, n'ime ụbọchị 3 m ga-ebili ọzọ. Ya mere, nye iwu ka echekwa ili ahụ ruo ụbọchị nke 3 ka ndị na-eso ụzọ ya ghara ịbịa n'abalị wee buru ya pụọ, na-agwa ndị mmadụ sị, o si n'ọnwụ bilie. Ya mere, njehie ikpeazụ ga-aka njọ karịa nke mbụ. Pilet wee sị ha, unu nwere nche, gaa mee ka o doo anya dịka unu mara. Ha gara ma chebe ili ahụ, ma mechie nkume ahụ. Akwụkwọ nke Matiu, isi nke 28. Mgbe ụbọchị izu ike gwụchara, mgbe ụbọchị mbụ nke izu malitere ibili, Mary Magdalene na Mary nke ọzọ bịara ihu ili ahụ. Lee, ala ọmajijiji dị ukwuu, n'ihi na mmụọ ozi nke Onyenwe anyị si n'elu gbadata wee kwapụ nkume ahụ n'ili ahụ, wee guzoro n'elu ya. Ihu ya dịka amụma, uwe ya dịkwa ọcha dịka sno. N'ihi egwu ya, ndị nche ahụ tụrụ ha n'anya wee dịka onye nwụrụ anwụ. Ma mmụọ ozi ahụ zara sị ụmụ nwanyị ahụ, unu atụla egwu, n'ihi na amaara m na unu na-ahụ Yeshua, onye a kpọgidere n'obe. Ọ nọghị ebe a n'ihi na a kpọlitewo ya, dịka o kwuru. Bịanụ hụ ebe e debere Onyenwe anyị. Gaanụ ngwa ngwa gwa ya okwu. Ndị na-eso ụzọ Yeshua na-akpọlitewo ya n'ọnwụ. Lee, ọ na-aga Galili tupu unu agawa. N'ebe ahụ ka unu ga-ahụ ya. Lee, agwawo m unu. Ha wee si n'ili ahụ pụọ ọsọ ọsọ n'egwu na oke ọṅụ, wee gbaa ọsọ ịkọrọ ndị na-eso ụzọ ya ozi. Ka ha na-achọ ịdọ ndị na-eso ụzọ ya aka na ntị, lee, Yeshua zutere ha na-asị, Chineke na-ekele unu. Ha wee bịa jide ya n'ụkwụ wee fee ya ofufe. Yeshua wee sị ha, unu atụla egwu. Gaanụ gwa ụmụnna m ka ha gaa Galili. Ebe ahụ ka ha ga-ahụ m.
Mgbe ha na-apụ, lee, ụfọdụ n'ime ndị nche batara n'obodo ahụ wee gosi ndị nchụàjà ihe niile e mere. Ha kpọkọtara ha na ndị okenye, gbaa izu, nyekwa ndị nchụàjà nnukwu ego, na-asị, ndị na-eso ụzọ ya bịara n'abalị ma kpọrọ ya mgbe anyị na-ehi ụra. Ọ bụrụ na a tụlee okwu ahụ n'ihu onye ikpe, anyị ga-eme ka o kweta ma dozie okwu ahụ, ka unu ghara ichegbu onwe unu. Ha wee nara ego ahụ ma mee ihe a kụziri ha. A ka mara okwu a n'etiti ndị ntorobịa. Mgbe ahụ, ndị na-eso ụzọ ya gara Galili, n'ugwu ebe Yeshua họpụtara ka ọ gaa. Mgbe ha hụrụ ya, ha fere ya ofufe, mana ụfọdụ jụrụ. Mgbe ahụ Yeshua bịara gwa ha okwu sị, enyewo m ike niile n'eluigwe na n'ụwa. Ya mere, gaanụ kụziere mba niile ihe, na-eme ha baptizim n'aha Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ, na-ezi ha ka ha debe ihe niile m nyere unu n'iwu. Lee, m nọnyere unu mgbe niile ruo ọgwụgwụ ụwa. Amen.